isi agba mmụọ nwa egwu nwụọ nọzikwa ya lie ka m jukene mmiri eyo emenenu n'ọkwa egwu emenani n'ọkwa egwu kasi sakọ n'ọgba sise efe na jụ n'ọgbọ ka njukene ọka mgba ekwedike na-agụ emeneme. Is your boy, DJ S Shine Best International. Ike bụ ike lue mgbe gbadokwa anya adịghị ama mma ka m ji ekwu na mgbọsị amụrụ dike na mba ka amụrụ ibi ihe ka ịmalịkwa ashịm ike bụ ike lue mgbe gbadokwa anya adịghị ama mma ka m ji ekwu na mgbọsị amụrụ dike na mba ka amụrụ ibi ihe ka ịmalịkwa mgbọsị amụrụ dike na mba mgbọsị amụrụ dike na mba malikwa na mgbọsị amụrụ dike na mba malikwa na mgbọsị amụrụ dike na mba yao koko mmanwụ dey yao koko mmanwụ dey yao ekele mgba na-akụlodo yao ekele mgba na-akụlodo mmanwụ na-ekwu okwu di ya na-ede ebe mmanwụ na-ekwu okwu di ya na-ede mmanwụ na-ekwu kwene yame yala yame ya yame yala yame ya ike bụ ike luwe mgbe gbadokwa anya adịghị ama mma ka m ji ekwu na mbọsị ya mụrụ dike na mba dilivi na-akpa mma bụ onye achị gbasụwa gị mgbe ejebego egwu isi ọgbọ na-enigbo mmụọ nwa egwu osi na mmiri enwere ilo akwa na-apụ ọyọ n'ịbụ nna m a na-ede ọnụ na nke o kwuru okwu ọzọ onye akwa na alele nọ n'abalị mmụọ ọmụtara nwa na ọnwụ juru anya ya okoko mmanwụ dey ya okoko mmanwụ dey ya ekele mkpa na-akụlodo ya ekele mkpa na-akụlodo mmanwụ na-ekwu okwu di ya na-ede ebe mmanwụ na-ekwu okwu di ya na-ede mmanwụ na-ekwu kwene yame yala yame ya yame yala yame ya dike na ibi ya arabụkwa n'ọnụ onye asịkwa na anọ nya ya emeli mgbe elulu na ọgbọ ọgụ etinyezie mgba amali ike nke ike ma olu elu mgbe ifulu oke ike ka ọ na-aga chekwali ya n'ụzọ ka ọ na-aga oji ọsọ ọsọ agbapụla ọgụ na ọ marazikwa na ọ bụzikwa ọnwụ ọzọkwara na bụ onye nwayọ ka na-anọzi na-alụji aka na-abụ onye ike gị na-akpụzi anya na-abụ onye ike n'orijula afịfịa gị malụkwa ya okoko mmanwụ dey ya okoko mmanwụ dey ya ekele mgba na-akụlodo ya ekele mgba na-akụlodo mmanwụ na-ekwu okwu di
ya na-ede ebe mmanwụ na-ekwu okwu di ya na-ede mmanwụ na-ekwu kwene ya me yala ya me ya ya me yala ya me ya ọzọkwa onye kwụlọ ọtọ ịkwatu enya so ngị nwapụ eze ga-akwụ ọtọ malikwa na mbọsị amụrụ dike na mba iligoli jeli kokobe akai ebe alụ na so gị mgbodogwu malikwa na mbọsị amụrụ dike na mba malikwa na mbọsị amụrụ dike na mba malikwa na mbọsị amụrụ dike na mba obodo osisi pụta dike ka egbu enya egbu dike n'ọgụ n'obodo jụ oyi bọsị ọgụ ezi ya chọbakwa dike onye gburu nwanne ya gburu odogwu ya okoko mmanwụ dey ya okoko mmanwụ dey ya ekele mba na-akụlo odogwu ya ekele mba na-akụlo odogwu mmanwụ na-ekwu okwu di ya na-ede ebe mmanwụ na-ekwu okwu di ya na-ede mmanwụ na-ekwu kwene ya me yala ya me ya ya me yala ya me ya okike n'ụlọ kpachala anya okwu ụmụnna kwa ọbụa ma ị nụọ ya azịza dị nnukwu n'ọkwa mgbaji onye gburu nwanne ya gburu odogwu omebe baga n'ọbụrụ n'ike nkịta na-abụ ụja na-atara ụkwụ alụ maka baga bụrụzia ike alụ n'ike mgbere karịsịa ụwa tụnyelibe mụọ ma nye gbuna m egbu onweziala ka o sizi edebakwa mma aka bụ na onye ji sozi anụ mee ka m ga-eji so ya ka ịmalịkwa mmadụ nleka mkpọzia gị n'igwe na ịma nzazi m onweziala ka o sizi edebakwa mma ndị niile mere m tatụ mmemme pafọtụ ka ịmalịkwa ibesiri ike mgbozi gị n'igwe na ịma nzazi m onweziala ka osisi tebakwa mma ike ọ bụ na onye ji masị alụ m ka m ga-eji malị ya ka ịmalịkwa ya okoko mmanwụ dey ya okoko mmanwụ dey ya ekele mgba na-akụlodo ya ekele mgba na-akụlodo mmanwụ na-ekwu okwu di ya na-ede ebe mmanwụ na-ekwu okwu di ya na-ede mmanwụ na-ekwu kwene ya me yala ya me ya ya me yala ya me ya ma bụ onye achị gbatuwa gị mgbe ejebebe egwu isiokwu dị n'igbo mmụọ nwa egwu osi na mmiri enwere ilo ị na-ajụzialị m ka m dị onye ọkwalibe m fụlụ ka m na-ekwuo ebe m na uche m kwuo n'ọnụ m onye agba n'ọsọ n'ọkwa mmọnwụ
ọdịkwanya adị ya ma mma ka m ji ekwuo ma mbọsị ya mụrụ dike na mba bọsị ya mụrụ dike na mba bọsị ya mụrụ dike na mba malikwa na mbọsị ya mụrụ dike na mba malikwa na mbọsị ya mụrụ dike na mba yo mmanwụ yo mmanwụ yo ekele mgba na akụlodo yo ekele mgba na akụlodo mmanwụ na-ekwu okwu di ya na-ede ebe mmanwụ na-ekwu okwu di ya na-ede mmanwụ na-ekwu kwene ya me ya me ya la ya me ya ya me ya la ya me ya isi agba mmụọ nwe egwu nọ na zekwe ya lio ka m dikene mmili Is your boy, DJ S. Shine Best International. Umigbo no me leki obele digba mebidokwe onye ọbụla pụta ọgbọ no mekwekwe ịmalụke na dị pụta ọgbọ no mekwekwe maka ịnọlụtebe ife ụwa ịna-adị ike nwanne ichebe nsogbu n'ụwa ịna-adị ike ọbọkwete site ụwa ka ọ na-adị ọ bụrụ etu afọ ka ọ na-adị etosọlụ ụwa anya dobe isi anyị ga na-ele ife etosọlụ ụwa anya dele ụmụnne m anyị ga na-ele ife ọsọlụ ndị ọchịchị famebe ụmụnne m anyị ga na-ele ife ngwa ka ibiri ibe ndụ na mamara ibe chi ga-abụ ka ilie tata na mamara ibe chi ga-abụ ka ṅụọ tata na mamara ọnọkụ echi ọgwụ ka onye riri gogo ana a na-eli akụ ọ na-abịa wale a na-eli akụ akụ a na-abịa butebe nkwụ dibutebe ngwangwa isi ewu anụ agwọla agwọ chọba mmenụ kaịtabi ifealụ afụgo m onye kpalakụ bata akụ bụ olileli ọba akụ erieri ịma na onye ụjahụ ka gị mma n'ọka gị mma maka na onwe na ọ ga-eri asị n'ọka gị mma maka na onwe na ọ ga-eri pọntakịrị gụba gị naanị nwoke m agbalịrị ka m na-ebelụ gị pepe supu bọbi gụba gị dị naanị agbalịrị ka m na-ebelụ gị maka mbọsị ga-anwụ ifidọbelụ ndị dị ndụ elibe ife asị mbọsị ga-anwụ na egidọbalụ ndị dị ndụ elibe ego ị ga-eri dakụ n'ọnwụ ụlọ ka lie na ndụ nwadọ ga-eri dakụ n'ọnwụ ka lie na ndụ o nwere onye na-eli akụ n'ọnwụ ka njụọ ka lie na ndụ oyi mmadụ akpata ego n'ụwa ma o nwekwere aka olie chimekwekwana ntasị afụfụ ma merieri Emeka Kupe mụnya na bọnọsịlị apụtụtụdeji asị mụ na-enyi m ka na Emeka Kupe nọ na wago esi na Emeka Kupe nọ na mbebe akwalili tibe ọ bụ etu aka ụwa dezede owe ngwa ka ibiribe ndụ na mamara ibe ti ga-abụ ka lie tata na mamara ibe ti ga-abụ lekwa nkwụ ka ṅụọ tata na mama
echi iwe bido welibe ego ịmalụ o nwere ibe na-abọ nwoke mi na-akpịkwa ego ị na-edebe ego emecha ka iwelibe ego ịmalụ o nwere ibe na-abọ ifekwo ka ijide gị ya lie ma ego gị ijide gị ya ṅụa pepe supu kwọbụ ijide gị ya taa champen ijide gị ya ṅụa ọ bụrụ isi ewu isi fabọọlụ gị nye ọda ịkacha ijiri nwayọ na babe gị zuru ike uwe nwere ife obudo nwanne m biko libe ibe onye lili ka ogbu na mmụọ eziokwu onye lili ka ogbu na mmụọ eziokwu leki nwobeledu na-elife ị na-anụ asidio na nlata dịrọli ọ bụluo na nkwụwa dịrọ asio na oliri adịrọdị asio na agbọghọ adịrọdị ka njụa amam ife ga-emedi amam ka elu ụwa ga-adịdị asio na nkwụwa dịrọ asio na nlọta dịrọ ọ bụluo na nkwụwa dịrọ asio na nlọta dịrọ dị ọ bụluo na egwu adịrọ ngwa ka ibiri ibe ndụ na mamari ibe tigabụ ka ilie tata na mamari ibe tigabụ ka inuo tata na mamari ọnọbụ echi ọgwụ onye riri ọgwụ ana ifeọbụ na-aga emenụ ifeọbụ na-aga mgbochi anyị o ka anyị yala ime nleta ebe m oligo faya onye bụ na-aga emenụ onye bụ na-aga mgbochi anyị o ka anyị yala ime nleta ebe m oligo faya bido n'ụtụtụ gbalide mbọ mgbedegbe jee n'onwe gị anya ụtụtụ efifie mgbede anyasị mgbe ọbụla anyị na-ele ibe week to week yo back to back look I na-elive boy odi eto solo wanyado isi I ga na-elive meto solo wanyado iruo I ga na-elive ife solo ndọtị jiva mebe ụmụnne I ga na-elive ngwa ka ibiri bendo na mamari ibe tigabụ ka ilie tata na mamari ibe tigabụ ka ṅụọ tata na mamari ọnọbụ echi ọgwụ onye riri kokwu ana omekpekpe mgbe anyị ji eri ife mgbe anyị ji adị ife mgbe anyị ji adị ike ọma nwakpọlụ nwe ya obodo adịgo ka ya adị onye ọbụla pụta n'ọgbọ ka anyabala mgbanye elu ọzọ ka anyabala mgbanye elu ọzọ oherie nye nwanne ya oherie nye nwanne ya elu ụwa abada anyị nta adịala ada ya bụ onye nwe nye nwanne ya onye rie nye nwanne ya onye na-eri na-eriri ya ọ bụrụ ugwu mụbakụ ọ bụla nụtabanụ ọ bụla bisebọbi onirigo bụ ana mma onirigo bụ ana mma ibulu ibu ụwa n'isi yo ibu ụwa emegidibe ibulu ibu ụwa n'isi yo ibu ụwa nyụọ gị anya n'ome ome okuke ti dike
Madeke Mbamba Mbamba Wone Nome Onye nze bọkisi obele nwane bago mbọ obekọdị mma na obele du ihe si ọtene na mụwọ Benifa security doors osi m keneli ihe Chigozie Kemonye akwamia na Nnewi akwamia mbịamịa lulumo osi m kenekwolu ye Chukwu mo gafọ ofu nwa na ojoto ofu nwa o tiri jele ofu nwa Nome Ome Kanje biyala Kanje sudodogu Chichi gozi etiogu Akebu chongwani yala Triple star ni sosibe Major player logistics Akana wangwada Major player music ibodogo Nome Ome Jefsamuzelike Ilona sile mwane Ofanogu emelugoji Wejamatu na neni Atawo na South America Atawo Dixilo Welimbo Irobik Limited Awenita Kobeledu Ome Ifanyi Chukoko Yaga Isi na wagu ni dane Kulobi ndi dane Isi na wagu Nome Ndabo mso kwelo Omeka kuna tuluzi Ndabo n'Amerika Ndabo Leki toba meche Mechali motos Ojimote mogo na muwa Nome Uchele wopala Lagawi Lagawi dos Nome Ome Igo bieji obo Igo beledu Iga ni ota Ome Tampolo binando Jepi numa wulu Nome Ome Tubisi anyegbe Mamula mano beledu Ezo kuna munu kinama Tubisi jayirimo Nome Ome Suwago nunubu Wakuja batete Nome Tolu mi faido Meyo Meya naba Nome Ome Asidi Nnewi Ome Yoki no gavo Wapulu sokwaku wan Wapulu sokwaku no beledu Awa na kanu Nome Ome Gedelibe no gidi Delibe nome Baronde kasi Ome Nome membe Odora wonu wiri Matadei Ome Christopher Semene Otitugu bulu sobelelu Akanalu jewel face Otitugu igadulilimu Nome Nome membe Wande nome Leki mo beledu Ichoku mo beledu Okwa muneme Okwa mune tiba Nome Nome Itie masoku Inanukwa ka onara Inanukwa ka nebe Yusi krisoku Esho yika wane Inanukwa ka onara Endi wane mu Inanukwa ka nebe Nome Ugo modela nyangu Nome
na nugwa ka nebe nnome ome onye ọbụla bụ nwa obere leki nwa I'm when you can when the beak it. Let's sing it. The guy in the lab, but I'm going to do it. If we enter a shutdown, it's a shutdown. No one a mess up with the DK. You can pretty pass here. I need to see them must clear up. If you gonna mess up with the DK. You can't provide manpower, Anaga, energy, and if you get your buffalo, I sat there, I'm off from a tea, going to Jagger, Anako, and I've been selling my soup no sour. With the guy in a chop, I put it again at a boy, my quick Kanako, the Tokako, the Gako, so we can answer, and then keep on out of work, can the shop, but then go up my way, no number. Yeah, say no more, guys, I should go okay. Nathan, you could jolly guys, I come okay, okay. Boy, I come okay, soon be better something. I'll be type, we're gonna see Billy Ben Johnson. Oh, if we enter the shutdown, it's about to go down. No one a mess up with the DK. You can pretty cause put the animal flow. I need to see them must clear up. If you gonna mess up with the DK, you can pretty cause you put a look at them. On your way, you wear. Surprise starter, but I just made no money for ya. Libelunga, can I come on? Feel by something, and I go back. A cocoa bello, what you gonna make for some of your kissing? I go for more. I don't chip up on your gonna bump. The boy had a number. We follow not on to wine in a conja. But they like if I'm not for if you're a man on Allo. Now you gonna sight a boy, if on a man on Allo. You can boys in the book, or don't man on Anu. We don't find a pound of dollars, big man on Allo. I come to bust, believe a Pentecost. If I'm on your lap, I believe I thank the Lord. To come my room, guys, in your money for dream bag, and I'm a massive attack. The boy, if you're a kite, if we enter the shutdown, it's about to go down. No one a mess up with the DK. You can pretty cause put the animal flow. I need to see them must clear up. If you gonna mess up with the DK, you can pretty cause put a look at them. On your way, you wear. Cash that you wear. I will not get out with her. There's a good one. The man I can be fair. Gonna keep us one. Where they go. Umibonine nanti woge na dago. Alugu start nine nanti woge ne lutego. Umanambara nanti woge na darugo. Imo start nine nanti woge ne lutego. Ada start nine nanti woge na darugo. Abo start nine nanti woge na rabago. Eta start nine no gene marabonu. Na Umigbo no ruwo nubo, ayo na wubo, umwelu, ruwo nubo, umanambara, iyo wejewe, imo state nine, apazo rubo, ruwo nubo, ada state nine, iyo wejewe, apazo rubo, ruwo nubo, iyo wejewe, imo state nine, apazo rubo, ruwo nubo, iyo wejewe, ada state nine, apazo rubo, umwelu, ruwo nubo. Kamari anete, ejake mwamba, ayo migubo, wolu nubo. Sa, sabanko sa. Dinta na chudene, dinta na chudene, dinta na chudene, dinta rapulene no burano. Dinta na chudene, dinta na chudene. Dinta na chudene, dinta rapulene no bulano. Oju won kuko wada,
when was so. For he who God has blessed, yeah, no man can cause. Dintana chudene, dintana pudene, no polano. Isiga prese, isiga chiese. Utrosi no gandio, akara kamade na dileme afisha. Ugo chala te moru chuchu. Eja kiboke na berugo. Ego ne kanji we kanesia. Oboje na baragumba. Dintana chudene, dintara pudene, no polano. Nebe, dintana chudene, dintana chudene. Dintara pudene no polano na ah umi bonolu nubo aye no nubo eja ki wamba ye weje webe olu alusili le nweli nkita oge bukwa mmadụ na n'ike alele obeleze nyide mmili ayaka n'ọgbọ mụ n'etilude olobodo cha n'ezi na alụsi nwegbu nọ n'ọgbọ ịmalịa chukwu okike abịa ma ekene ekwe m ihe ọzọ maka na eji m ọjị n'aka wee na-agwa chi m okwu nna ndị ọcha bịala ebe anyị ụlọ alụsị anyị wee wale mana chee ka anyị tụọ afọ ọlụ ka anyị mee na ya na-adakwa vive onye gba mmadụ gbata ego ịtụ ọlụ ka ịtụta isi ọba maka ị na-achọ n'ego miliọnụ nya ka ihe ebute ịmalịa ọbụlọkwa na onye chọọ ọbụlọkwa na onye chọọ n'ego ibe ọbụlọkwa na onye chọọ ndị nnekwu ego na-abịa ndị nnekwu ego na-abịa obodo na ndị nwere igbo ga-abịa ekweli ozu ebu n'isi ọzụkwa nyaka utu na-ekeni ewu utu na-ekeni anụ mmele ọgọ n'elu ụwa wee bulu ọgọ mụbụ ọfịa ma nya dịbalị nnekwu dinta nya ya agbaji nya aka oke ite nwa na-esi ọ na-eghezikwali ka njụalị ọla onye kpata ego asị na ọgwọrọ ọgwụ ego o nwere onye gwọlụ nkụbịa nka njụa na ajụjụ nya ka mụ na ajụle ịmalị mmọnwụ oyi obeleze dike mmọnwụ na mekene mi mmọnwụ abịa dike lodogwu ewu ị nọ ya si machụ na nwaanyị nke nna gị na-eme nne gị ọ bụla ife la nka mbilenu mụ mgbanye asa mgbala ego mudo isi na dịkwa m mba ọbụla malibe nya bụrụ ịmalị mmọnwụ abịa maka na ọbụlọkwa n'utu a na-alaka kama na ife dị nwoke n'ime n'ọgwọ nya na-edeli inugokwe ijele dike mmọnwụ n'ọkwọ mụ na-akwa ala odogwu abịa eji m ọfọ jidogwu je na-agọbụ ndị amoosu sifaghalị mụ n'ego oyibo na-adị m mma inugokwe Igbo kwenu Yeah. Igbo kwenu Yeah. Igbo kwezuono Anyị ga-agị Igbo millions ekenekwe m mmanwụ mbọsị ị ga-abịa be m wele bụ n'uwe na-aga aka ịmalị ịkawo na n'uke emi ọfisi onye ọcha o si mụ kenele nya domilios chenji odogwu news money 6 million na n'uke egwu na ala dabịa mmọnwụ beleze n'ide mmiri na nke bụ egwu na-abịa n'ụzọ ka anyị wele nwayọ maka n'ọkwa n'ọnwa na nwa egwu ọ bụla okwu kwubu ọmụme mgbe emela mmalị ndị bụ mmanwụ ịfụrụ m ka anyị ga nata ijele bụ ije ego mmọnwụ ewu anyị ya bịa ka BTC bụlụ ego wee pụta n'ama olobodo gbakọtanụ na ndị a na-ekwu abatago ịfụrụ anyị so na doings anyị mgbe ịba na alụlude ijele bụ ije ego ma ọya ka n'ọkwa mụ na ebe alụsi nwegwu nọ n'ọbọ ijelebe ije nụ ma nabagogo ijele nabagogo ịgbale tibekwa ijele kụbakwa amala iselebe njede iwelewe njede kubekwe njede ewu alele ọbụlọkwa na onye chọọ ọbụlọkwa na onye chọọ n'ego ibe ọbụlọkwa na onye chọọ ndị nnekwu ego na-abịa ndị nnekwu ego na-abịa olobodo na ndị nwere igbo ga-abịa
Royce n'Ọnịcha Obi Royce nwere arọ n'alụ egwu ịmali ya Esielu nwe gbo na mmụ na-eti egwu onye ọkụzi bilibe ọkada ife mfụlụ ka m na-egwu ma ndị omebele ma chi ekwe na suwe ike ma ndị omebele ma chi ekwe na aka bụ that boy Esielu onye nwe egwu ụfọdụ kọlọ n'ụwa acha na mama egwu n'enu ụwa ibiribe eji egwu ịma na ejelu m jalingo ka m gba mbọ ofu abụ nne elulu njalingo n'enu ụwa etobi kpọva m gwakpọ meselu nwegbo na tabu n'onwere ife a na-akpọlụ m edife mma akọlụ nne m onye isi ojibe anyị ọganiru nne m n'ọkwa m na-ekwu n'egwu ka m natazila ọkụzụ ije ụwa dị egwu onye ka Chukwu nwanne m o meselu selu dabi lorin ayuze lorin n'enu ụwa ife ya dị mma ka m lụzili lorin n'enu ụwa ụgwọ mgbe arọ n'ụma ndị dobi kpọba m mgbelimgba na tụmgbe ezi ji ada ụjọ ọrọ mmanwụ na-eti egwu selu na-eti egwu nye ka Chukwu nwanne m gbasi na mma natalelu ụlọ na mụ ya etilile egwu maka papa m nwegbo ịma na egwu nwale ya ọganiru agbala nne m n'enu ụwa na egwu nwale ya mana basi na ba ya etiri ọhụ nyaka eji bunye m ụkpa nyaka eji bunye m ụgbọ egwu si meselu nwegbo wara ugebe ama maka etu obi na-agbọ m n'egwu egwu nwa nwere ebe o si Esielu nwegbo ọkwa mụ na-eti egwu mmanwụ na-ebe arọ mmenwụ na-eti arọ ọnụ bụla egwu n'ọkụzụ na mmụ na-egwu ma ịma na nwa bịara ụwa ya enwelela akụkọ inwere akụkọ n'enu ụwa ebulu n'ụbịa mana ife na-atọ m ụtọ n'enu ụwa ka Jova Obi Royce n'Ọnịcha Obi Royce nwere arọ n'alụ egwu ịmali ya ugogbuzo n'enu ụwa n'ọya achake maka onye ọbụla ya enwelela akụkọ inwere akụkọ ebula ụbịa maka mgbọsi isi kele mmadụ ka okelivo ya bụnụ jelu ụgbọ oge nke gị ifeọma ya emela oge ozikwa egwu ka njeju ma olu m Igbo egwu ka nji agara ugesi n'ezienụwa egwu na-etizi egwu Esielu na ebe arụ mgbelimgba na tụmgbe ezi ji ada ụjọ ọrọ mmanwụ na-eti egwu Esielu na-eti egwu nye ka Chukwu nwanne m gbasi na mma natalelu ụlọ na mụ ya etilile egwu maka papa m nwegbo ịma na egwu nwale ya ọganiru agbala nne m n'enu ụwa na egwu nwale ya mana basi na ba ya etiri ọhụ nyaka eji bunye m ụkpa nyaka eji bunye m ụgbọ egwu si meselu nwegbo wara ugebe ama maka etu obi na-agbọ m n'egwu egwu ụwa nwere ebe o si Esielu nwegbo ọkwa mụ na-eti egwu mmanwụ na-ebe arọ mmenwụ na-eti arọ ọnụ bụla egwu n'ọkụzụ na mmụ na-egwu ma ịma na nwa bịara ụwa ya enwelela akụkọ inwere akụkọ n'enu ụwa ebulu n'ụbịa mana ife na-atọ m ụtọ n'enu ụwa ka Jova Obi Royce n'Ọnịcha Obi Royce nwere arọ n'alụ egwu ịmali ya nnelugo nwanụ onye ọma na meke na-eke Chibuzo n'Ilorin onye ọma Selu na-eti egwu nnelugo kenelu m ndị mpa nnekwu mpa anyị nnelugo onye ego n'Ilorin iwere ife na-achọzini n'ezienu Chisco n'isu ọfịa Chisco CIC dogo onye ego n'isu ọfịa Ilorin ka ịdị eli Chisco na n'ụzikwu ya egwu mma bịakwa
lọrị egwu kenelu m ịmalesi na ọkụzụ ime onye ego na-elọrị enu ime onye ego na mụ na-eti egwu ịmalesi na ịlọrị enu nwanne m selu ya bịa egwu dozumanụ n'ọgbọ chidozie nwanne m ọ bụ ka isi eje dozumanụ onye ego dozumanụ iwere ibe ji ekwe mmanụ n'aka onye ka chukwu nwanne m ihe adịghị nye ka chukwu wee gbo onye ọma ịlọlịnụ ka ibi ebi oyi Nigeria limited ịlọlịnụ ka ịdị ashụ aka onye ọma bịa n'ụlọ onye n'ihi aka onye bụ akụkọ ịma Zion na mba ovu ịma bịalie emi Zion ịma basi ịma ọkwa mba ovu ka isi eje onye ọma n'ihi adịrị m n'egwu telu na-eti egwu mgbadike na ụmụnya mgbadike iwere ife na-eku ume mgbadike bịalie odogwu nwa bịa na ntecha abụọ iwere ife na-eku ume odogwu onye ego na potnopo Anambra exchange okweselu na-eti egwu the second vendor na Anambra ego gị bụkwa agụ ọrụ gị nwedịrị exchange n'ime Senegal ka ọ dị iluzie n'ime Ghana onye ego Luze Enterprises boutique na Ghana Luze na potnopo bilio gbadike na ụmụnna meyo nwanne m meyo na ọkụzụ meyo mụ na chi onye ego meyo nwere ife ịgbalụ m isi n'ihe eti m mmanwụ meyo na mkpọ meyo na ọkụzụ meyo mụ na chi nwanne m ọrụ mụ na-akpọ gị n'egwu meyo onye ego igwe sashilite igwe onye ego ụmụnya ka isi eje igwe sashilite bịakerie onye ọma n'inwere ife odogwu n'ụmụnya igwe sashilite n'inwere ife talented nweze na ọkụzụ sento obi elie talented nweze pito n'inwere ife nweze isi mata na afụfụ n'egwu n'ihe eti m mmanwụ nweze na ọkụzụ talented na ọkụzụ onye ọma n'inwere ife chayi fachi nwanne m fachi na ọkụzụ fachi onye ego fachi nwanne m n'ịkpali ego n'ịkpali elibe agụ onye ọma na ọkụzụ arena onye ego na ọkụzụ arena n'ọka ka ijelu bilinu ma bịagwa egwu n'ọka arena inwere ife a na-achọzini odogwu onye ego na ọkụzụ arena ọrọselụ na-agbọ gị n'egwu mesi n'ifite dunu ike njika Solomon adọwaka Solomon mesi ifite dunu ka isi eje mesi onye ọma mesi n'inwere ife kuchi na ọkụzụ kuchi onye ego esi nwanne nke m kuchi iwere ife ji egwe mmanwụ n'aka kuchi loteselu n'egwu odogwu onye ọkụzụ ibiribe ọgada kuchi n'ịbago mmanwụ kuchi ịkpali elibe agụ onye ọma ọkụzụ ka isi eje kuchi okweselu na-abịa ụyaga ọrụ mmanwụ na-eti arọ na mụ na-eti egwu mabago eselu nwe bụ ọkwa mụ na-eti egwu mmanwụ na-ebe arọ mmanwụ na-eti arọ ọnụ egwu n'ọkụzụ na mụ na-ekwu ịma na nwa bịara ụwa ya enwelela akụkọ iwere akụkọ n'elu ụwa ebolo n'ụbịa mana ife na-atọ m ụtọ n'elu ụwa ka achọba Obi Royce n'Ọnịcha Obi Royce nwere arọ n'alụ egwu ịmalị ya mma obodo apụwa ibu mmanya anyị bụrụ egwu ebulu ịgba wee buru ogede bịa fọfọ ka mụ na-agọ eke n'oye afọ na nkwọ ọ ga-adịla dị mma eke n'oye
afọ na nkwọ ọ ga-adịla anyị mma eke n'oye afọ na nkwọ anyị ga-ebuli ike eke n'oye afọ na nkwọ ife ga-adịla anyị mma egwu ka m ji bi ụwa egwu ka m ji ana ọkpọ ka m ji ede anyị buru egwu ebuli gbawa ebulu egede bịa obedapụwa ibu ka nya maka na iwelu nwayọọ dị n'ụlọ obodo ya ọtọkọ bụ na-atọ eyi iyegbu m na amịbani na-emezi ọdịdị bụrụ m n'ụzọ na-epu ugwe ka m nwụọ ọnwụ onye abụghị eyi awụ bụrụ m n'ụzọ n'elu ife eme m ife nya menuo ya anya onye kọwakọta ka ọ nọchi ezizi elimni ọfọ nya melu ya ife onye na-achụ gị nwanne nne ụwa ada mmanwụ na-ebu ya irugo eke n'oye afọ na nkwọ ọ ga-adịla anyị mma eke n'oye afọ na nkwọ ọ ga-adịla anyị mma osisi bụrụ m n'ụzọ na-abụ ugwe ka m nwụọ ọnwụ nye abụghị eyi onuo onye dị na gbabasịrị gabasịrị nye abụo ya onye dị n'ụga ya dị n'ụwa ifeọma na ndụ ọnwụ nye abụghị eyi onu eyi ịma na oze dịwa mma egwu nye ka m ji bịa egwu ka m ji bi ụwa ụmụnne m ọfọ onye ka m na-achọ ma ị na-atọluo ị nọ ya ntị ọ ga-adịrị gị mma birefe n'elu bisi na naga ọ ga-adịrị gị mma ezie dị nọ n'obodo oyibo ọ ga-adịrị unu mma ụmụ igbo ndị nọ n'Asia nọ na nụọ ife ga-adịrị unu mma ị nọ na yawo ị nọ awo ife ga-adịrị gị mma ezie ndị nọ na Amerịka nọ na nụọ ọ ga-adịrị unu mma ndị nọ na Europe eburu ike ọ ga-adịrị unu mma onye na-atụgide n'ụwa nwanne nne ụwa ada mmanwụ na-ebu ya irugo onye kpara nkata ka ọ nọsi ezi mkeli ananya tikwu onye eke n'oye afọ na nkwọ ọ ga-adịla anyị mma eke n'oye afọ na nkwọ ọ ga-adịla anyị mma owu eke n'oye afọ na nkwọ anyị ga-ebu ike anyị jukwu agụbigụ nwanne m ọ ga-adịrị gị mma ọkwa gị isi m ga-agba egwu m na-eti n'ụwa ọgbaka m na-agọ too much money nwanne m oke orotobio mana ọ ga-adịrị gị mma ijere nwanne m Flavour n'abalị a mana ọ ga-adịrị gị mma sentaikio aka na alụrụ n'egwu mana ọ ga-adịrị gị mma anyị dọsọ n'ịchaka ezi nwamba n'okpo ọ ga-adịrị gị mma eyo esomodi nwanne m ọ dịrị anyị onye nwere ga-abago mmanwụ eselọrọ m na-eti egwu ijelele amụnọzi na-achọ ifele onye bụlebu n'ọbụgokwa ijelele a na-esi bobongo ịgara nwanteji mụ na-etili gị egwu chipatiriki chinwụba ịgara nteje abụ milile zolora na niteje mụ na-etili gị egwu ịmakwa mbọsị m bịala ube gị n'elu ụwa ife imelụ yiri m egwu ego iji chele m ọjị n'elu ụwa wee ga eji ego moto m wee jụba ịgada nwanteje abụ ife ọ bụ ego m na-ejigo moto ịgada kpọ mesali nwa ọkụ so n'ife abụkwa na ego ọjị mana ọzọ mma bịa bie n'elu ụwa onye di m mmanwụ ka m fụ n'anya mmiri na-ezoro ọra na nteje mụ na-eti egwu ịgada nwere ibe eji ekwe mmanwụ n'aka n'ogbo onye ego na London oji moto eme ọka ịmana onye ego na niteje mmiri na-ezolo chinwe ogbenye na niteje ka ijebe joivele ebe anyị na-ele ife joivele na-emezi eme na niteje
hotel ebe akụ ife dị mma achọka Jovi hotel ya bụzi ebe anọ onye na-amara Jovielu na Ninteje malụ n'aka bụ n'afọ mana nwa ebu n'afọ n'ụlụ Joviele bido nwa ebe anwụli na-enwe ịgada Nwanteje abụọ n'ime zugo ịmakwa ebe amụlụ oke nwa n'ime Amadi Aba Nteje ka o si eje n'ime Amadi Aba na Ninteje ka amụlụ odogwu Chief Patrick Chinwụba Chifulanya na n'ime zugo kwanuo Selu na-eti egwu ịmakwa Jovi hotel n'aka na-ekwu na Anambra steeti mana Ninteje niile ya bụzi ebe anọ ụbọchị njalego na Joviele eji m nkata kpoleko mụ na ntị shedi komedi afụ ife ebe afụ ụbọchị emele Fada Sunday esila onye bụ na libife na nkịtị odogwu bụ odogwu ịgada nwe n'ime zugokwa ịgada nwere ife eji ekwe mmanwụ n'aka odogwu onye ego na London mmiri na-ezolọrọ o ji moto eme ọka mmadụ onye ego na Ninteje mmiri na-ezolọrọ Chinwe ogbenye na Ninteje Chief Patrick Chinwụba ịgada onye ego na Ninteje n'ime zugo ya bụ CEO Jovielu họtelụ na Ninteje onye ọma n'ihe adịlị ebe mụ na-etiri gị ya bụ Magnificos butiki na London ka ọ dị Enterprises Magnificent na London ka ọ dị Magnificos Agrofan Limited nyamụ ya odogwu onye ego na London n'ichizugo ka nke n'ezie na Oliakụ Atijọghị Ijeọma Atijọghị Chinwụba Oliakụ daalụ Oliakụ ịgada Nwanteje Selu na-agụ egwu Oliakụ na ihe adị ebe Atijọghị Oliakụ kedu maka Tobi Chibuzo Chinwụba omeka nne n'elu ụwa ọ bụrụ aja ife Daniel Shudubem Chinwụba Selu na-akpọ gị n'egwu ivi na Chidimma Chinwụba na ihe adị ebe mụ na Chimuso mụ na Chimu Chinwụba nri ya dị n'elu ụwa Selu na-eti egwu kedu maka Michael Chidiebele Enugu ka isi eje odogwu si n'Ọba Nsụka Chidoski na ihe adị n'elu ụwa kedu maka Chief Emeka Okonkwo ọmamma na Anam ọmamma na mmịata Anam onye ọma na nna akpọghị n'ego CEO This Apartment Real Estate na Lagos onye ọma na ihe adị ebe kedu maka Chief Benjamin anyị egwuko onye ego Itolesi Benu nwanne Selu na-akpọ gị n'ego akụkọ wanụ na Ninteje na Ninteje abụọ uche na isi dị enu ihe adị ebe aka balon dị balos odogwu ji ego azụ afịa na London odogwu ji ego azụ afịa onye ọma na London Chief Nonso Aneke CEO Dreamlight na London Dreamlight International na London ka ibi ebi uche atọ bụ MD St. Teresa Pharmacy na Nteje uche atọ bụ St. Teresa Pharmacy na Ninteje Chinonso ụdakwu enyi onye ọma n'ụmụ CEO Edito na Pet Selu na-akpọ gị Chief Mike Nwakalọ Selu na-eti egwu owe onye ọma na Ninteje omelọra na oyi mana Mambala Papa Nteje gbowo mụ na-akpọ gị n'egwu CEO City Central
Social Limited Chief Paul Nnele Agunechemba Wanu na ninte Agunechemba na ninte Iso Billy Prophet Victor Etusena onye lụọka JP onye lụọgụ ka ọfụ n'anya n'elu ụwa onye mụma n'ibibile nwanne onye lụọka JP ọkwesị alụ na-agụ egwu ịgada n'ime zugo inwere ife na-achọzi n'onye ego ịgada nwere ife eji ekwe mmanwụ n'aka irele ihe nuwe dogo onye ego na London Mili n'ezolari Oji mote moke malea onye ego na n'inteje Mili n'ezolari Chinwe ogbenye na n'inteje Igede nwere ibe ji ekwe mmanwụ na ego Dogo onye ego na London Mili n'ezolari Oji mote moke malea onye ego na n'inteje Mili n'ezolari Chinwe ogbenye na n'inteje Kaijebe Joyville Ebe anyị na-elife Joyville na-emezeme na n'inteje Joyville Hotel Ebe ya afụ ife dị mma Ụmụ Igbo lekwe egwu ka ọ na-ara ụmụ Igbo okwe ego ka nji bịa Ibuli ife mụ na ya Olisa ogologo ndụ na-arịsị ike ya na nnukwu ego Olisa manogo ego bụtụ ụwa okolobịa tosie ma nye nwere ego n'ụwa eziokwu ọ na-agbawa obi Olisa gị ga mụ na yonu chukwu mmụọ na-eme amala dadi gozie ndị na-alụ ọrụ dadi mebere ụmụ ga amalado dadi gozie ndị na-atụ ọrụ dadi mebere ụmụ ga amalado akwego ya ka anyị na-ebe dadi mebere ụmụ ga amalado okwego ya ka anyị na-ekwu dadi mebere ụmụ ga amalado chukwu tiwara anyị ụzọ siri ike dadi mebere ụmụ ga amalado chukwu tiwara m ụzọ ego dadi mebere ụmụ ga amalado chukwu mebere ụmụ ga amara dadi mebere ụmụ ga amalado Olisa cheta ndị nọ na mba ofesi dadi mebere ụmụ ga amalado chukwu cheta ndị na-achọ nwa dadi mebere ụmụ ga amalado Olisa nye na anyị ife anyị na-arịọ dadi mebere ụmụ ga amalado eme nwata ka emere ibe ya obi ga-adị ya mma chukwu melu m ife melu ibe m chukwu melu m ife melu ndị ọzọ ndị ka Wizkid ndị ka Obi Cubana ya na Cubana Chief Priest mbulike ka Flavour maọbụ Fino wa mama ihe nwalenu Dangote lezienu E-Money nwata na-arị eze maọbụ nwanne ya kesi Limpopo ego na-akpali nwoke ego na-edozikwe nwoke I'd rather be a money man than to call a lover boy ego jọlụ nwanne m mana ego dị n'okwu ihe ka nji na-agwa onye ọbụla nwanne lụsi bọọlụ ike nwanne tụsi bọọlụ ike ibe wetala ego bọọlụ maka ezulori maka ebule mmadụ owusa gị nwanne m eziokwu ị ga-amala ife owusa gị nwanne m
ụmụ nwanyị ga-agba ọsọ ọkụ gị n'aka n'ụwa ịmana ife na-ekwu ịmalụ na ego na-achị ụwa agụrụ ga-adọkwa gị vam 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 dadi gozie ndị na-alụ ọlụ dadi mebelu ụmụ ga-amalado dadi gozie ndị na-atụ ọlụ dadi mebelu ụmụ ga-amalado akwa ego ya ka anyị na-ebe dadi mebelu ụmụ ga-amalado okwu ego ya ka anyị na-ekwu dadi mebelu ụmụ ga-amalado Chukwu tiwara anyị ụzọ siri ike dadi mebelu ụmụ ga-amalado Chukwu tiwara m ụzọ ego dadi mebelu ụmụ ga-amalado Chukwu mebelu ụmụ ga-amara dadi mebelu ụmụ ga-amalado Olisa cheta ndị nọ na mba ofesi dadi mebelu ụmụ ga-amalado Chukwu cheta ndị na-achọ nwa dadi mebelu ụmụ ga-amalado Olisa nye na anyị ife anyị na-arịọ dadi mebelu ụmụ ga-amalado Olisa nye n'ụmụ ife m na-arịọ Olisa nye n'ụmụ ego m na-ekpelụ maka ego bụkwa peace of mind yo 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 na money stop nonsense yo ego bụkwa peace of mind yo na money dey cool my temper ego bụkwa peace of mind yo na money dey cure malaria ego bụkwa peace of mind yo na money dey cure my fever ego bụkwa peace of mind yo ịma na Latin enye ụbara ego bụkwa peace of mind yo ana m ekene ndị nwere obi eji eri ego ndị na-emesi ife ike n'obodo orukwa n'ogo selu ana m ekene akọnuche Achebe ego jikwa gwagwo na Pakistan uje gị ya na-ede nwanne niile emebe ọfụma ị na n'oge egwu na-ara kedu maka onye gosili mbọs ye odogwu na Ukraine odogwu na Poland onye go n'ịgadị ana m ekelekwe ire ọgụ uche Chukwu bụ lesedi ọsọ Igbo ndụ odogwu nnukwu obodo ka isi eje n'ama nchọrọ bụ obi ọkụ igwe onye go n'ịgadị kedu maka onye ọma possibility ye onye go n'ịgadị possibility na Malaysia onye go n'ịgadị possibility na Thailand onye go n'ịgadị kedu maka igwe mekasị na Brazil mekasị onye nkụnụnụ onye go n'ịgadị agụ nwanụ na Asia onye go n'ịgadị show azamanụ na Philippines onye go n'ịgadị akụ big global limited onye go n'ịgadị akụ big show contact onye go n'ịgadị olu na-ekene ezigbo onye mụ ezigbo mmadụ akụ chinyere nwata odogwu akụ show contact akụ onye ọma na Kazakhstan akụ onye ọma na Kyrgyzstan onye go n'ịgadị akụ onye kụ na Uzbekistan onye go n'ịgadị ya na-emekene David Chimeremeze Mbadiwe Daviva na Germany ego nyiri ndịro na rọ ndị izọgị ị na-anụkwa ịba kedu maka chizi bebi yo kasa nwa na Ghana nwanne ya cheme ọnụ nwa obodo cheme ọnụ onye go n'ịgadị Emperor nwa isu Cambodia onye go n'ịgadị eze agụgụ na Ghana onye go n'ịgadị eze agụgụ menagachi onye go n'ịgadị kedu maka ego Bimba onye go n'ịgadị General President Ibus of Progressive Movement afụfụ na-atala ego afụfụ na Switzerland iso n'ife na nụnụ onye go n'ịgadị afụfụ odogwuchi azamani onye go n'ịgadị ijela na Mexico onye go n'ịgadị uche Chukwu mere eze na Mexico onye go n'ịgadị ana m ekelekwe odogwu Prince Witurapu akụ na-ebi okwu nwa n'ọfọ ike duru
onye go n'ịgadio ugo bere n'ego na United States onye go n'ịgadio R&B money nwata chinyelaku nwa n'odogwu osi mụ tinye afa ya n'egwu na ya solo gị ife a na-alụ R&B odogwu eyi onye go n'ịgadio R&B onye go n'ịgadio kedu maka TMT boss TMT onye nkụnụ onye ọma na Germany onye go n'ịgadio ka mụ kelee ezi nwanne m ezigbo mmadụ n'ihe ọma Prisconela kwa abata eze kweche na Philippines abata onye go n'ịgadio ewejubu onye na-agụ egwu ụgbawa ijezi nwa mama high life ọparuo dekolomi muzika pomi Ọkachukwu na-eme eze pesela ọrụ mụ nọ na mmanwụ osisi enele anya ọdịda n'ezie n'ọnụ nọdara udo anya mene mụmụ n'ezie n'ọnụ n'ọbago gbao ebele mpelu n'isi va n'ezie n'ọnụ nọ n'ọlụ ọlụdanozi na konvoi na-emale ya maka na-ekwusi ya mmanwụ jee mmanwụ na ikpa Vanozi na convoy Chai Ọnụ silasili ọkwa izu gị ike Ọjiji fadeko na mụzo dị mma agaghị ugboro abụọ Alele Brainbox ife imelụ ka ntelu Chai Ichoku nọ n'ụlọ ma n'ugwenye n'azụ n'afịa Brainbox ife imelụ na-ederuga Chai Odogwu onye ọkụzi bili bọgadọde gị na-ederuga Brainbox o nwere ife ịgbalụ mụ ụbọchị mbịalụbe gị na-ese ọbụ na ntisi egwu ha eselụ nwanne m Shai na mma abịalile egwu n'ọga Odogwu onye emelivo jide egwu bụ obodo na-ekwusi ya ibe mma ibiribe ije egwu egwu ka mụ na-etili Maluda Maluda ịbụzi nnegwu mmanwụ Brainbox nwanne m ịbụ chukwu afụlụ anya obele chukwu nọpụzụ n'ife imelụ na a na-afụ n'anya ode njinji mmanwụ Brainbox ịmana ịbụ nnekwu mmanwụ Chai ife bụ n'ọkụzi bụ ijele bụ nnekwu mmanwụ nwanne m ife imelụ na Anambra n'aka na-ekwu ma Naịjirịa ma n'ọkụzụ nwanne m ọgịnị na-afịọ Brainbox tọsọ gị melife ife iji dị ebube Chai Odogwu onye wetara ego isi gbaba bọọlụ na Naịjirịa ma na Anambra ma n'ọkụzụ banye Ifeanyi lọrọ omume ka ofu onye na-emesi ya anụ Brainbox ịmana ịbụ onye nnekwu ego n'ọkụzụ ịmana anwa ga-ama na nwakwa nke ya Brainbox ịmana ịbụ nwanne m okwesịlụ mụ nọ na mmanwụ ị na-anụzikwu ya egwu onye chi mele eze n'ụwa onye mele nwanne Brainbox n'ịga nsogbu ụwa a na-ekwu maka gị n'obodo niile onye na-amarọ gị n'obodo ọlị na natala anata ife mmabụna ude ya na-edo ya aka na-efuzi n'obodo mgbelemgba gị na-akụzi afọ mụlọ onye eze na mmekene gị mada na anya fulugo mọmi ihe adịlị m nneọma anya fulugo mama gị libi ife mami na n'ugwu ya egwu ihe adịlị m afọ mụlọ eze afọ mụlụ bụ Brainbox n'ife adịgo ịma na ọnụ gwụlụ njọ n'enu ụwa ekwugo m mama gị libi ife n'enu ụwa na Chukwu mere
Kizito nwanne m igwe na ihe adịlị m igwe Kizi nwanne m onye ọcha ife adịgo m Kizi nwanne m onye ọma igwe Brainbox odogwu onye kụzi biri bọgadi na nnukwu ya ekwu onye ọma kedu maka Oluwatu Sweet odogwu onye ego n'ihe adị ọkwesịlụ na-akpọ gị n'egwu Oluwatu Sweet nwanne m Oluwa imani nwere ife Oluwatu Sweet ị na n'ụzụkwụ ya ga-egwu kedu maka Kuchukwu kwadoro odogwu na Oraifite odogwu onye ego na Oraifite ị na n'ụzụkwụ ya egwu Akuchukwu kwadoro Baron Oraifite ka isi eje Baron BJ Ibile Exchange onye ọma na Oraifite ịgba ọkwesịlụ na-akpọ gị n'egwu kedu ma mee ka ọ dị mma Kojo ị na n'ugwu ya egwu omee ka ọ dị mma Kojo ị na-anụgwu ya ka mmụọ Kojo mọni Kojo nwa kwesịlụ na-akpọ gị n'egwu ịdị maka agụba ndị eze odogwu na-esi ya nwanne agụba ndị eze na-esi ya Don Tikinesi ị na-anụ ya egwu agụba ndị eze na-esi ya n'inwere ife Don Tikinesi ya isokwa ịma n'iso na mmadụ odogwu onye ego na-esi ya na ihe adịlị m kedu maka Chikelue Ilonyosi the General Anambra State Football Association FA Chairman Chikelue ịma na ihe adịlị m Chairman Anambra Football na ihe adịlị m kedu maka nwanne m Ayala na Ọkụzụ Ayala na Ibili Bọgada Ayala ị na n'ụzụgwu ya egwu Coordinator Brainbox League Anambra State Edition Ayala nwanne m isi na ihe adịlị m Brainbox n'isobili odogwu onye n'Ọkụzụ dịka nna pịalụ ya ga n'egwu ịma na onye nwere ego n'ụwa ya bụ chi nwa ogbenye ekpele mpele n'isi gị n'ụwa Chukwu zara eme ekpele ife nwa bụ na mmanwụ je mmanwụ na nọ na-emezi eme n'obodo konvoi liko ji abata obodo gọvanọ m onye Igbo prezidenti makwa onye Igbo ude gị na-edezi n'obodo anyị mgbalemgba gị na-akụzi n'obodo ị na-anụgwu ya egwu onye dịlị njọ n'ụwa nọ n'ọkadịrị ya mma onye dịlị mma n'ụwa nwe onye aka anyị na-akọrọ mọda dịgide nwa mgbe nta emesịa ka dị mma nwasuwizi odogwu na-ekele nke dike na-ekele ọma nwasuwizi odogwu na-ekele nke osowita mbete mara ojide bụrụ gị onye n'ụwa mụ na gị na-ekwuru egwu alụsị odogwu na-ekele nke alụsị sowe ezoghị m n'ime nya n'aka mụ na akpọ nwanyị ezoghị m nwanne n'aka mụ na be alụsị tuwizi odogwu na-ekele nke osowita mbete tuwizi odogwu na-ekele nke mmadụ bezika ojide bụrụ gị onye n'ụwa mụ na gị na-ekwuru egwu na luo n'elu ụwa na tinye na Chukwu na-edu
onye n'ụwanụ n'aka m na kọrọ igwe sowezi n'aka m na tie onye ọma sowezi onye aka efu Obinna nwezi n'aka m na kwa Obinna nwezi odogwu n'eke odogwu na nyabịa odogwu na nyamaba n'eke n'aka m na ma akpọkala bụ n'aka m na kwa ụzọ chigbuo n'eke odibugu nwanyị dibugu odogwu nke mmadụ ga-esite ojije bụ n'ụlọ ole n'ụwa m na n'ụlọ bụ n'ụlọ Chimobi odogwu n'eke n'aka m na kwa Chimobi odogwu ododike n'aka m na kwa Mmanwazela bụ n'aka m na teloni kenezi nwanne gị n'ụwa na Chidoko odogwu n'eke mmadụ ga-ezute akpọgara bụ mụ na gị mafụma onye ọma Chidimma Adamela Ada Chidimma n'aka m na ebe Obinna Chukwu ododike dalụọlụ ga-ezute n'ezi nwanne gị Ijeọma Nwezi odogwu Chief Honorable Nwanne Olim Olika anyị kelele ya akụwa n'ọhaji ndị egwu m kelele anyị ji ofu egwu a wee na-ekele ebe anyị Ashiama ga-ama Simodia Moda digide n'ụwa onye aka anyị na-akọrọ Moda digide mụ bịara ụwa onye aka anyị na-etile onye bụrụ onye dị ekpere nyala ọgwụ ahịa na bụrụ njọ onye bụrụ onye dị ekpere nyala ọgwụ ahịa na bụrụ njọ dadi mere oge nke ya mọmi mere oge nke ya sista mezie n'oge nke ya olue n'oge nke ma bụrụ njọ Moda digide nwanne ridiri mmadụ ga-ezute Moda digide nwa mgbe kọchi ngwa anyị Moda digide nwa mgbe nta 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 nwa mgbe kọchi n'elu ụwa ma ibe ka dịla anyị mma nwa mgbe kọchi n'elu ụwa ma ibe ka dịla anyị mma onye bụ Chukwu nwantera bụ na akwa aka m mezi dịka mmanwụ oge were ugoro n'aka m ibe anyị odogwu n'ekele ka mmụọ ya ka esi bịa ibe anyị nwasị abaghị ma nwoke ede ka isi wizi ka esi bịa nwa izu odogwu ma nwoke ede ka ya alụsị nwa izu na mmụọ ya alụsị nwa izu odogwu n'ekele ka onye mbosi alụsị nwa izu mmanwụ n'ekele ka n'ọka m na-ekele ego ebe anyị rochigbuo n'ekele ka nwa jere obodo oyibo nata ndị winchiwa karịa n'elu ụwanụ njiwe akụrụba emesịa ka dị mma n'elu ụwanụ nwa izu mmanwụ nwa izu odogwu n'oge dị mmanụ n'ọka na-ekele kedezi nwanne m fụ n'anya Chinsonu kedezi nwanne m fụ n'anya n'ọma Chinoso nwa Sowezi n'ọka m na-eti Chikwunozo ndị benu izu n'aka na-ekele jide bụ na gị ole n'ụwa m Chikwunozo n'ọnya abalị ma ngụta moto bụrụ moto na ngụta ya egwu ole n'ụwa na mmenwa ya egwu ha Chinoso ma nwoke dịka mmụọ ya ka esi bịa Zahemo ma nwazela pere n'ọka m alụsị ego nwa bụ n'ọka m gwenye ọda digide nwa mgbe nta ọda digide gwenye ọda digide nwa mgbe nta ọda digide nwa mgbe nta ọda digide
ọdadigide nwamgbe nta udejetegwu ole n'ụgwa na ude mọga afọ nwelote onye ọbụla ọ ga-adị mma tocha ma odogwu n'oge na nke ọka ga-esi nwazi odogwu ma nwoke na nke tocha ma odogwu onye ama ama nke welugo n'ụlọ okorolu ego mụ na-etinye n'agbakọrọ ego mụ ka na akwa na-ebezie n'agbakọrọ mmadụ ka ezi onye nwanne m enụ aka mụ na-ebe udozie nwanne m enụ aka mụ na-eti ego obi ọra nwanne m enụ aka mụ na-ebe ọchanwe eji akwa mma nwoke ereke ọchanwe eji akwa ọchanwe eji akwa nna m ndị mmadụ abaka ebe jọgbalazi mmanwụ na-eke ereke na mụ ka na-eti ego agbagara bụ mmadụ ga-eti ọdadigide nwamgbe nta ọdadigide ọdadigide nwamgbe nta ọdadigide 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 nyama ọdadigide nwamgbe nta ọdadigide n'aka nna kolunu ọdadigide n'elu ụwa n'aka nna kolunu ẹnna ọbụrụ onye ọlịlịta kakọ na adịlechi na n'onu m ẹnna ọbụrụ onye ọlịlịta kakọ na adịlechi ka kwawa abalị m akwa na mbụrụ ama nwere mmadụ chaa mana tata na mmadụ eriwo nna wee golibeziere ude ji ekogo nwanne m karịcharịwa arọbụnagụ ka m na-etilekwuru ada marobunagu ka m na-etilekwuru na n'onu m mekwa na igwe na n'onu m ọka arọbụnagụ alụsị ejeburu akpọlọbọ na n'ụka m na-ebio egwu m n'ọdụ adịgide n'otego mgbe mbebela akwa suwizi nwanne m gwara m amasị n'ohie gị amaghị egwu Chief Sweet and Bitter udogwu na nna anyị kelere gị alụsị nwa nwa izu odogwu na n'ọnụ ka nna ebe n'ihe alụsị na n'ọnụ ka nna ebe ọgala onye nwere mmadụ enwewe ego na n'ọnụ alụsị zuwizi na n'ọnụ ka nna ebe alịrị n'ama alụsịzi wizi na n'ọnụ ka nna ebe alịrị ebere m akwara mbụ n'ọkpa ka nji akati o nakwawazie na nwere onye na-emere ibu enyo nụkwara ịkwa atalishi m nyaka nji gwa na ọda jiri ya mmadụ ga-eji edobodo ọda dịgide emesịa na ọ ga-adị mma o ihe ya lile gbuola onye buchi onye nkeja bụ mgbe bawa gwa alile gbuola onye buchikwu alile gbuola onye buchi onye nkeja bụ tudele onye nkeja na n'ọnụ egwu elili ego gbuola onye buchi onye nkeja bụ n'eti egwu dada ndị mmadụ maka na mmụọ ụmụ nteja bụ ka anyị nwobi nwanne edu anyị jee ekwuru m onye bisi polisi mmadụ ugbe nwere ube ibe mmadụ mere onwe ya ọrara ka nke mmadụ mere ya asị m na ibe mmadụ mere onwe ya n'elu ụwa ọrara ka nke mmadụ mere ya onye mebie bie mbe mmadụ ekwuru ya na nghọtazikwa nna anyị na-esi n'ụlọ mmalị mma anyị si n'ụlọ mmalị mma anyị pụtawazịa anyị bụ isi oyi logo gọọmenti dị na be anyị anyị bụrụ ụmụ nteja bụ bụrụ isi oyi nye mere anyị ji eme ọfụma n'olu oyibo dị na banyo anyị na-anụrụ ọgụ chacha
ịghọtago anụmụ mbosi enukwu enu anyị bụ nteja bụ mana tata anyị bụzi abudo n'ọnụnụ piti edochi egwuli ya ụmụ nteja budo na n'ọnụnụ egwu na-etiri ndị abudo maka na ebudo dị gị fụrụ anya na di o anyị nwe obi nwanne o nna kedu ibe na-esi eziokwu ka nkọwa onye nna ya igwe ya ya igwe ya ya igwe na n'onumu igwe ya ya na ndụ anyị kelere igwe ya ya mụ bazi oya igwe ya ya na n'onu ka na-ebe nuo kedu maka ezi oyi gị onye nna igwe obodo nwateja bụ igwe obodo na mmadụ ga-eji eji obodo na n'omume igwe obodo ọchịara igwe obodo dị na n'onu ka na ebe olele enele ịmụ nwunye gị nne maze nwanyị ndị mmiri o nne maze nwanyị o nne mụleri gozi bịarụ mana nteja bagara nna dị igwe ahịa ya na n'onu ka na ebe olele bịa mmemme nna nna ọgbachi na-emeze igwe na n'onumu akpọbani ndị igwe akpọbani igwe ndị igwe mkpọbani igwe ndị igwe gọbịa igwe ka mbido nụ n'igwe alụsị ojii ekelere m igwe na-ngo nwa akpagwụ igwe na-ngo na akpagwụ ị na-anụ ọnụ ka na-ebe alele dalụzio igwe ọgbazikwa na-ego na-eri eke na nteja bụ n'ụra nke n'ezi nwanne gị ịfụnanya ezi oyi gị igwe kwana na amarị ebe ndị igwe ka na-akpọzi igwe ị na-anụzi ọnụ egwu ndị igwe egwu ọlatarishi igwe ahịa ya odegwu na na ndọ na nnukwu ọnụ egwu anyị nwekwuru igwe ọbịa mmiri o kedu maka igwe na-agụ ọrọ aje onye mbosi izizi o aje ọgwa gị na-agwụla anyị arọ n'ime igbo niile o obele nwa o ọzọkwa ya aje obu na-agụ ọrọ na na-eyi mgbe anyị kelere kedu maka onye nna jali dubọnụ mmanwụ mụlọ eri na nuonumo n'ime nneyi jali dubọnụ na nuonu ka na-ebe alele dịka ebe na nuonumo ya ndị nyere aka n'elu ụwa na barili nna ma ndị lụrụ n'ọba ihe ma ndị giri moto ndị giri mechinu naba karịrị akarị na mamozi ka ihe eme mmemme na nuonumo kedu maka onye amụma na mụrụ eri oke bụ onye amụma na ndị ọnụ ga njeje obodo ike ji nwaka mma o ndị amụma ọgara ọ bụ na kpọsịa na ike ji nwaka mma mgbe na haike nwa John onye ọma haike nwa John ndị ọnụ ga na-ebe aliri odogburu ego onye amụma kwa amadị ebe ka izide nteje onye amụma Chidoso Nwizu nwa jere obodo oyibo n'ụwalịa alụsị Nwizu Chidoso nwa jere obodo oyibo n'ụwalịa Chidoso na anụ ọnụ ka na-ebe alele onye nwere ike enwewe ego Chidoso Nwizu nwanne Swita Vista alụsị Nwizu na mmonya anyị kelele ba odogwu na nna nama ekwe na kwutoro n'okwu
n'ụlọ dị mma ọkwa mmụọ na-eme ụkpana ogboko bụrụ ọnwụ tinebu ya ogwego nwepụ mgboge lodego ajụjụ jụrụ amụma onye ma gbapụghị ogbulu n'isi ọkwa mmụọ na-egwu ngwakiribe na ọba egwu anyị ewu egwu ijere dịka igbe mmanwụ na-agụ egwu ebe ekene na ọba egwu anyị ewu ijere dịka egwu mgbalịgba ịgba mma sonya dị n'izuzu ihe na-ekere mmiri ọgwa mmụọ na-egwu onye jiri nwata weni aka elu aka elogilo onye nwe ive weliri ya achụkọta dị nwanyị n'ụwa achụta ya n'ụlọ dị mma ọ dị n'okwu akala aka o mebi na nwere ọdụdụ bụ chi ya na-achụ n'ijiji akeleka onye ụmụ gadawo ịnụwo galadima ọba egwu anyị idela dịka mgbalịgba ịgba mma galadima ọba egwu anyị ewu igbe n'igbe mgbalịgba mmanwụ na-ebe ọ bụ Chukwu na-eme odogwu mmanwụ abịa ịgba ala otu egwu kalada otu ịgba ụnụ na-agụ egwu onye mụ mgbakọ itime egwu na-eti elu ọzọ gwada ịgba ikpe n'ọgba mmanwụ ọ bụ onye ụmụ mgbakọ na-ebe dị mmanwụ cheta n'ime ebe mmadụ chi onye ya na ihe butere ya Olise kelu ụwa Chukwu nọ n'elu ọ na-alarụla kesizi na Chukwu na zama akpọghachi ma ọ na-echilote Is your boy, DJ S. Shine Best International. ala aja otu egwu kalada otu ịgba onye egwu itiri egwu na-eti elu ọzọ gwa na ịgba mma n'ọgbọ nwanne m obere ozi Chineke gozi nwoke gozi ịbụ mmanwụ ibe mmemme obere ozi bụ ibe mmemme ndị na-abịa bịa ọlụ ya dịwụla egwu ịgba m na ya Chukwu gozi unu kenele m fansi m niile na mụ kenele ha ya dị niile na-akwa egwu m na ya na mụ kenele unu ya lụmọnde ndụ unu ya luo chi na unu ya gbatego unu ya dị nnewu ijela ala aja otu egwu kalada otu ịgba onye mụ mgbogo ọnụ na-egwu egwu itiri egwu na-eti elozogwede ịgba mma ọwa mmanwụ onye chinyeleze n'onye ya bụlila eze emeziekwa ụmụ kaladi maka ọmụ onye mụ mgbogo abụmegwu ụlaga
ndị na-afụ egwu na ya Anambra steeti niile ndị na-afụ egwu na n'Imo na Enugu ịchọba ebe ihe eji egwu ka ọ dị samsam ịchọba ebe ihe eji egwu ka ọ dị nnegwu chọba ebe isi n'ọnya na-alụ egwu n'ala egwu alụlụ bọbiri isi egwu ọga na-enwere ọkịkọ ime ndị mma na-adị n'enye ego na-adị n'ime ya obiri isi nụ na-eme ụmụnnegwu na-alụ onye mụmụgo ọnụ na-agụ egwu itire gị na-eti elozokwe na ịgba ike ọgba entertainment kabanyagba tie de ice na meribe nne na-ebelu na meribe nne na-ebelu na meribe nne na-ebelu ọnwụ nọ n'ugbo na-emelibe nne na-ebelu na-emelibe nne na-ebelu ọnwụ nọ n'ugbo pila imekwene ka mụta ajọ nwa chigakwene ka mụta ajọ nwa si ọbụla ebe na-amụ mmadụ na-eme n'obodo ọ na-enyere olu ndị ibe n'aka maka na ọbezi onye agba na oji bụrụ si weje n'aja bụrụ onye si a na-ekele nsị maka na ọbezi onye agba na jiwakwa mmadụ mụrụ ya dị ọbatasi na-agba abata ọbatasi na-agụ ngwa anatago jiwakwa mmadụ mụrụ ya ịbụrụ ọjọ mbosko ọ mara akwụkwọ amaja rizọtụ ọma ịjụ anya ọsị gị maka ọ mara masị amaja rizọtụ ọma mụrụ oriri na-egurude na-agba nne ya na-ebe na-agba nne ya na-ebe eyi chie chigede ahịa ije n'ukwesịghị onye m onye ọ ga-adịle mmeju onye m onye ọ ga-adịle njọ ụmụ na-emechi ebuke eziokwu echi dị ime chila nwa mmadụ nwa mmụọ udoriri ya ọdịnala obodo n'olu oge ọ na-elu oyi n'olu ogo mgbe ndị eme mmanwụ obodo ọgbọnegwu na-ata m arụrụ obodo ọgbọnegwu na-agba m ọgịrịga n'ọgbọnegwu na-ata m arụ ịla nwa onye ntaja abụọ ụgbaga bụ abụ isi ada nwa mmadụ ịba ga-eme n'obodo mmanwụ nọ n'ụgbọ na-ebelu onye na-elibe nna na-ebela chimekwene ka mụta ajọ chigekwene ka mụta ajọ nwa si ọbụla ebe nnabụ mmadụ ebe na-eme n'obodo ọ na-enyere ọrụ ndị ibe aka maka na ọ bụ eze onye agba na o ji bụrụ si weje n'aja bụrụ onye si a na-ekene nsị maka na ọ bụ eze onye agba na njụwakwa mmadụ mụrụ ọ batasi na-egbe abata batasi na-agụkwa anatago njụwakwa mmadụ mụrụ ya ịbụrụ ọjọọ mosku ọ mara akwụkwọ agbacha rizọtụ ịjụ anya ọsị gị maka na ọ mara masị agbacha rizọtụ obodo okweto na-ekwuru ude mgbagba nne ya na-ebe mgbagba nne ya na-ebe tie
ka njega alile gbogbo obodo n'ologo na-elu oyi n'olugo mgbe ndị eme mmanwụ ịla nwa mmadụ nwa mmụọ ahịa ijenu nwo ijenu kwesike onye m onye ọ ga-adịle mgbe echi onye m onye ọ ga-adịle njọ ụmụnne m echi ebuka eziokwu echi dị ime ịla nwa ji na-emele ibe ya na oge ndị egbe na-ekene ya na ụka nke n'ezienu gbanje dọla ụgbọ na-eke oke nwanne ntejabọ urugu nwa ji na-emele ibe gbagagba ebiri ga mmụọ ji egwu oyi mụnwa na-ebere na nke ete mụnwere ibe ji egbamụ n'aka ọ dị n'obi esigo esi ego onye abụ ya gwụrụ gbagagba ọ bụ onye ga mụ na agọrọ unu egwu ya na nwanne m Chukwu Emeka ogwe ego onye mụ n'ebu nyawa bụ maịtị ọgwụ nyawa bụ maịtị dibịa nyawa bụ maịtị tọnda ọzịkwa ọgwụ karịa ọgwụ ọbụla ọbala ọra maịtị bịa welu ugo yo oke ngwa na-ekene mi nwanne m Chukwu Emeka n'onwere oge eji eme nwanne ọ nọ n'odogwu jele mgba na be mmụọ wee gbasịa wee nwude mana ọgbara ọnwa eze mgba maka ibi na nwa eze bụ Chukwu odogwu nwunye mụ n'ebo ọbịa ọgwụ wee gbasịa nwa bụ mgba kpoluze mgbe o ji kele ụna ndị mmọnwụ wee kee gị ikpo wee bụrụ ụba wee bie n'isi wee were ọfọ wee nye n'aka odogwu onye mụ n'ebo ọdọ ọgwụ nata oge o ji nata ndị anya Chukwu Emeka maịtị gịnị bụ ndị ọgwụ nata nwa ọgbọmọbila nwantede ozi mụ ga-edokwa ntị n'anya nwa bụ AAA God of Thunder gbagaba ịma Solution Tempo ọ na alụzi ofu na-enye ego alụzi ofu na-azọ ndụ alụzi ofu na-enye ego onye ogbulogulu na gbagaba ozimoke n'ori akụ ya anya mmụtụ ụtụ enọgwo Chukwu melụ maịtị odogwu onye mụnego ogochukwu na-ekene mi Krista nwanyị manarịa ezi nne bịa welu ugoye anyanwụ ụtụtụ nna ahụ bụ eze nwanyị na mmiri osi na mmiri ọ nọ na-echuru echu ogochukwu eze nwanyị biko pụla ekene ikenele ma ọ bụ karịa ọgụ onye mbụ n'ebo nwa nwere oge eji eme nwanne tie ọ gbọrọ mụ pila onye ntejabọ ogene gị na-emela ọsị m ụmụ na-elagbo dugwu n'ime dị ọkụ ga-ajụ oyi ịma nwanne tọrọ nwanne ya n'ọkwa n'ụgọ na-arị anya nri onye ka m Chukwu Emeka is your boy, DJ S Shine Best International. Now I will go God of Thunder. Alụsị na kolunu n'onye ṅụrụ ya ga-ete afọ onye ṅụrụ ya ga-anwụrịrị ọnwụ maịtị na-ekene mi ogbu ebe onye mmụ n'ebo odogwu jele nwa na be mmụọ oge nwa bịa welu ugoye odogwu gị na onye na-ekwuri ọgwụgwọ ji aka were ọgọ ọdọ nyawa presi ọgwụ nwa n'ime nteje abụọ odogwu onye mụ n'ebo maịtị n'ologo na-eluo ọgaranya bụ ọmụma ya bụ na ewere uke ọgwụ karịa ọgwụ mmụọ ma na meda
ewere uke maiti nwake ụgbọelu onye mbụ n'ebo mmụọ bila naba mmụọ nana ụgbaga gbabọ isi etoghite elu nana ibe nye lọra na ọmụme n'ọbịaga nwanne m jegomele m chukwu emeke eziokwu ochie emeghị ya odogo onye mbụ n'ebo daalụ nwa chinameliba na-emeri ibe nne na-ebe na-emeri ibe nne na-ebe lagwa na-emeri ibe nne na-ebe lagwa na-emeri ibe nne na-ebe lagwa chimekwene ka mụta ajọ nwa chigekwene ka mụta ajọ nwa si ọbụleba nnabụ kparịba na-eme n'obodo ọ na-enyere ụlụ ndị bebe aka maka na ọ bụ eze onye agba na o ji bụrụ si weje na bụrụ onye si a na-ekene nsi manwụ nọ n'ụgbọ ajọ nwa na n'ụrụ ife ajọ nwa na n'ụrụ ife marịba na-eme n'obodo ọ bata ndị obodo agbaba ọzọ batasi na-agba abatago ọ batasi na-agụ ngwa abatago ndị ọkwa mmadụ mụrụ ya ịmagwa onye ọbịa n'obi yo biko si ya anya na va ewu efuzo puku ekwuru ndị ọkwa mmadụ mụrụ ya John Bosco, ọ mara akwụkwọ agbata rizọtụ ọgba ịjụ onye ọsị gị maka na ọ mara ọmasị agbata rizọtụ ọgba obodo ọgbagode gurude ọgwụ ọgbagode gurude nwanne m chukwu emege gurude ọra na omume n'ọbịa ka nwanne m melụ maiti chukwu gozie gị mma ọ kpọrụ mpila si mụ jebe ụka mụ jebe na nka mma n'ọka akpama studio si mụ na ọ ga-akwụrụ m ụgwọ ebe ọ dara 1 million ka o ji n'ama aka si mụ bido ego m maiti chukwu mekwuolu ya na-ewere uke maiti mmụọ ma na veda gbaga gbabọ isi na fugo ọ bala ụmụ ụwa nara aka mela akpụkpọ mkpọda nwoke ụwa mama oyiye onye ọgbakọrọ ịbụzi ibe chi mere anyị yo ekene gị n'ọnya ya na nwanne ya nwanne m ị ga-eche ogbu ebi onwe ike nga mme oke nwa na-ekene mụ ekene m ịbachida garụba nna oke nwa na-eso bịa ije bụ onye mbụ n'ebo osili ego nwa ma moyi osili nne ochie gasị bụrụ gị na nsọpụrụ dịrị adịrị osili ego nwa ma moyi oke nwa nọ ya malụ gị mma nene ogbenye onye nteje abụọ oke nwa mgbadike nna ahụ mgbadike na-ekene mi onye ga m ego dị na buutu mbọsị ndị alụbi ya ice ha bịa mbe ego dị na buutu wekwude mgbadike onye manya jụọ m gịnị ka ị na-ebela akwa bila ọ bụ na ị mara ọnụ ọ dị na buutu ọ dị na buutu ego dị na buutu tie ẹnì gbanabọ obi agụ ajalago ka na n'oyi ajagede na nwanne m ịma prọfesọ Emmanuel onekene mi Emmanuel nwonye obi agụ oke nwa na Thailand igwelu anyị ngwa igwelu ndị gbaga gba ngwa isi anya na ị ga-enwe iwe egwu anya bezi na gwa beloge na ị ga-enwe iwe egwu maka mmadụ n'osi ọlụ esetulu onye ọ bụ eziokwu na ga-egoro ya iwe ga-eji elu ọrịa Emmanuel Chukwu gosie gị mma
inugo n'ụmụọ gbagaba Emmanuel Nwasela bụ odogwu oge nwanne obi agụ anụ nwere obi nwanne m odogwu onye obi agụ nyama prima prọfesọ mo weli ibe na ya ochi ike n'ụwa maka ịma prọfesọ onye nwa protection ya na privatization with a good connection ịma nwa onye obi agụ oke nwa na Thailand bụ ọmalibi ga-emele nwanne gị aliri egwu emo Emmanuel nwanne m Emmanuel aliri egwu emo na bụrụ onye na-eme nwanne mma gbaka we na mmụọ ịma o gbagagwa ekene ga-enyela egwu odogwu yivite oke nwa na anị nteje akụmaja si ya elu nwanne m akụmaja maja oke nwa na-ekene mi chitie akụbale ma tisgoloro akụbale ma tisgoloro akụbale ma jọdi akụbale ma tisgoloro oke nwa ndị nteje akụmaja odogwu na ụlọ oke nwa na ụlọ Is your boy, DJ S Shine Best International. God of thunder, mighty in the Mekelemo, the one you go see again. Mukenesie Mukeneli oke nwa na kuzo odugbo nwa kuzo Anambra ono rajukura ha oke nwa bịa welu oke nwa na dekwe nnao odugbo nwa kuzo Anambra onye ozu nnaho oke nwa na-ekene mi nwanne m nọrọ adịghị tukura Nyama gwije POP oke ozu nnaho onye ozu nnaho oke nwa na-ekene mi nwanne m nọrọ adịghị tukwura nyama gwije POP oke nwa ọ na-alụ POP ọ na-alụkwa alụ ụmụaka chụra oke nwa na-ekene mi na-alụkwa Nyama bụ holy guy oke nwa nwoke ụlọ Anambra odugo nwere obi eji eme nwanne ọ sị mụ kene siele ya ọ sị mụ kene obele nwa ya Junior ọ sị mụ kene sie mụ kene li Chukwu na-enye ndị be juru ha ụmụ ọkụ ụzọ Anambra oke nwa na-ede mma ọdọgbu n'eli nwa ji na-emeli ibe gbagaba chitie Agwagide ka nna na ahụhụ onye poligarega ebe na ebe onye poligarega mmalụ ndị poligarega onye poligarega mmụọ poligarega onye poligarega mmụọ poligarega na njem alụ ndị poligarega udude na-ekwolu ego ọzọkwagụ mmụọ na-akụrụ ekwe ndị poligarega ịmalụ ndị poligarega ụmụ ka nteja abụ ọsị ndị yutu nteja abụ ndị poligarega ịmalụ ndị poligarega This is one DJ you don't wanna fuck with. Is your boy DJ S Shine Best International.
Chinyelu bụrụ na onye nkenke enyi na ji igbe enyi ọzọ odogwu onye mụ na-ebo ọdọ nwanne m ọgụ karịa ọgụ na ịgba na igo gị nwa bụ onye isi ndị Igbo dịga n'ega odogwu iso na ndị Igbo dịga n'ega odogwu onye nteje abụọ ọgwụ gị na onye na-ekwode ụgwọcha ka were ọfọ eze ọgwụ 1 oyi na ọma mbara Igbo niile ọdọ osi ga-esizi na ọbaba adela akwa ihe balaba abago oyi Chukwu emege anyị kwuru na mbụ nyawa bụ mighty dibia nyawa bụ mighty thunder nyawa bụ mighty ọgwụ ọzịkwa ọgwụ karịa ọgwụ ọbụla ọgbala ọra mighty bịa welu ugo ga na oke nwa bịaba mụ na mmanwụ ọdadọ odogwu jele mgba na be mmụọ wee gbasịa wee nwude mana ọgbara ọnwa eze ngwa maka ibi na nwa eze bụ Chukwu ọgaba nyawa bido God of Thunder onye nwụrụ ya ga-anwụ anwụ onye judo ọrala okpukpu n'ama adụ ka m wee na-ekene ka nkelezienu n'elu oke nwa nwa m hụrụ na mmụọ evi Emeka gana ịnyere ebe ibe eji ekwe mmọnwụ n'aka oke nwa na-ekele mi Emeka ga na-abịa welu onye odogwu onye nteje abụ ya bụ n'isiokwu ugwu anyị n'ebe nwa ka bụ ụlọ odogwu Emeka gana oke nwa na anyị nteje odogwu na Ghana mekusu n'olu oko na-elu oyi ịma ibe o chiri n'ọzọ nyawa ka a na-akpọ nna ya elugo nna ogbu ebi onwe dị mma oke nwa nwa mụrụ n'isi ofufu n'onigo onye nteje abụ nna ya elugo kpụrụ mpila nwa nteje si m ụmụ ụjụ ajụjụ mụjụ ga na YouTube anya ajụjụ jere ekwentị onye nwere ntị ọnụụlọ onu gịnị selesu n'ọma mbala gịnị selu nnu na mmanụ ajụjụ na-ajụ ebe unu ụmụ nteje abụọ ndị YouTube nteje abụọ gịnị selu nnu na mmanụ gịnị selesu n'ọma mbala ịnugonu mmụọ ụna nugonu mmụọ adụ nwanne m alụ nwanne ya asụkwanye bụ onye n'ọma mbala wasi mmuke n'ezie mmuke n'elihe ori akụ ya onye meze nwanyị nne mmiri ebụdị bụ ụlọ akụ nne mmiri nwanyị mmanarịa ezie nne na-ekele eme Emeka gara nna ya elugo na-ekele eme ọsịmụke n'ezi ọhị ya nna m ndị na-ekele eme ụgbọelu onye nteje abụ onye m ụgwọ ọcha ka were ọfọ nna m ndị nwe ozu ome gbagba osisila nwụlụ eziokwu n'olule n'igwe nna elugo oke mmụọ na-ekele eme daalụ ma chinemere agbọgide ka nna na ahụ onye bụrịgarịga emerebe yamalụ ndị bụrịgarịga mmụọ bụrịgarịga yamalụ ndị bụrịgarịga mmụọ bụrịgarịga udu na-ene mmụọ bụrịgarịga azụbago mmụọ na akụrụ mmụọ bụrịgarịga udu na-ene mmụọ bụrịgarịga azụbago mmụọ na akụrụ mmụọ bụrịgarịga Psalm 54 gbagagba anyị tụgbe n'ugo n'isi o ụbọchị aka were ọfọ
Money the you to the job. Bonde boli ganega. And they will love you, Jemma one. I can tell him Obi dollar, Obi pounds, Obi hero, Obi Dutch mark, Obi ora all currency. Okay, one day can come now. Odogo nyante jabo. On the legacy. On a tuku polo. Never na me market. Ever want to win this or not. One will look at them one. Obi one them. Utuku goes the game. Dalo. No look at it. But again. Rado Bagaba boys are good. And you know they would. What I got well over. Wagaba, woman can't tell Jabo. Give this a lesson on Mambala. Give this a Lundun and Manuel.
bụ na o si na Chukwu ife solu Chukwu ka ọ na-eme Igbo na-adị ya sese asọ onye chi meleze na ọ bụ nna ga-echi niile eze mmanwụ akara ijelaka ụwa bụrụ ka o si sọ Chukwu mmadụ abụlụ Chukwu ọnụ bụlụ nje ekwugo mma Igbo na-adị ya sese asọ mmiri malụ ga-asago ya ruo odumodu ekwuru m egwu abịa maka abụ m nwa chi na-emeli ife you can't stop me from winning maka mụ na chi m kwado ọfụma nwa agwụ adata ahịhịa agwa onye na-enwero nna ya ka ikpe na ama n'obodo ụmụ Igbo chi na-edu m ọkwa mụ na chi m seje nkụ dị na mba na-eveli uveli nke onye nwere ugo ji eme mmanwụ ibe ụwa na osi na chi akala aka mụ ka na-eme if you see me dey win today malụ na oko si na chi m ibe solu Chukwu ka ọ na-eme nwanne obi God mmadụ abụlụ Chukwu nwanne obi God ọnụ bụlụ nje ekwugo mma nwanne obi God Igbo na-adị ya sese asọ nwanne obi God na-enegwu oke ọ na-ara double grace n'anya bapago malụgo ayi olu ego na-eru ndị nwe ife n'ọkwa n'anya na-akwalụ chimebalị ya ụmụaka tinyere egwu anya fụlụ anyị n'ọvụlụ nnekwu egwu na ịmalụgo ịma na anyị ijelu wee nata inelu anya n'uche Chukwu bụ nya mekwele ịmalụgo ọsọ ndị lofa gba ya lụba bamesie n'enu na aba na-eme na nkịtị na nnukwu oyi egwu eji ama okolobịa onye nwere okechi nya kwụọlụ ya aka na nnukwa onye dị ndụ nya gbalụ fest ebela ndụ bụ nya ka mụ na-ekpere uchi m ka ịmalụ Chukwu gozi anyị ya gozi anyị ka anyị dịka ugo chakere ọfụma ugo chalata achakego ife Chukwu kwulo nne n'ụwa ga-eme n'ụka ịmalụ anyị olu ego na-elu n'ihe ịnụgbalịa uche mmadụ abụrụ uche Chukwu n'ụwa nwanne obi God mmadụ abụlụ Chukwu nwanne obi God ọnụ bụlụ nje ekwugo mma nwanne obi God Igbo na-adị ya sese asọ nwanne obi God mmiri malụ ga-asago ya ruo nwanne obi God ekene dịla Olisa n'ife ndị ilo na-eche agarọzeleba mmadụ bụlụ Chukwu n'ụwa n'ebelebe ga na-ekwu obele nwa ga-emesi tosọ ga-eko ya egbu ma n'ugo gacha ake ebe agbala anyanwụ n'ụwa bụkwa mkpọ gị ka ị na-ana n'iyi mmụọ nọ m n'ime na-ekwu ya n'ije ụwa bụ onye na-achị ikelu ya adịghị esi onye nwere Igbo bụ ngọ ịgba awa bụ ịgba mụ na chi ikelu ugbo ya bụ mkpụrụ n'ịgba mkpụrụ Olisa bụlụ wee gọbịa Olisa biko sodoro olu ụzọ kpelu masụo ife ndị lokwulu n'isi mụ mesụzie bụlụ okwu nkịtị onye bịala ụwa nwere ife ọ ga-emelu chikelu ya nwanne obi God mmadụ abụlụ Chukwu ọnụ bụlụ nje ekwugo mma Igbo na-adị ya sese asọ mmiri malụ ga-asago ya ruo mmadụ abụlụ Chukwu ọnụ bụlụ nje ekwugo mma Everybody follow the logo. Above be put out for my body, I don't blow. Then I say, oh, the mode, you don't show.
Sanku block one babito, they don't show. They don't bro, come up for bando. Organic way, when we lap then go give way. They don't bro, come up for bando. Organic way, when we lap then go give way. Wetin man go do without that condition? You know easy to get friend like David and Delegate. You know go want know wetin sup that time when my guy no give pay. 20k, 30k, you know did to carry rubbish. They be in the shine like I love you, we be like candlelight. I say one day it go be there's by moonlight. I keep quiet, the things say I know wise. The short they say na top put easy show when I go down. When I don't get to end, the result I steady they give them. You debit a lot every weekend. I sabi man where weekend. This a lambo man like Chico. Cubana tripping money too much, no less is back we show. If you not get, you get show. Everybody follow, you know go. I won't be put out for my body, I don't blow. Tell them say you do go, you don't show. Sanku block one babito, they don't show. They don't bro, come up for bando. Organic way, when we lap then go give way. They don't bro, come up for bando. Organic way, when we lap then go give way. Kadon dinaya so uno bodo. Kadon di jinkate kutemili. Omo wakaraka, mako wabakaraka. Okura batago, okodonkwo yemeleko. Mame na bolo kwa tata, izubo papa, buli fetata. Nuku kalama kanuku mataku, mwataka hapa maka. Fachi subum na subwe, famarona demo loki kadube. Chimamanda, adimiche, ndi huda mibile. Boys oye, boys oye. Anitanide, abapanike. Efonde one chance, ndewazo, ikorodu, jeriki, odumodu. Everybody follow, you know go. I won't be put out for my body, I don't blow. Tell them say you do go, you don't show. Sanku block one babito, they don't show. They don't bro, come up for bando. Organic way, when we lap then go give way. They don't bro, come up for bando. Organic way, when we lap then go give way. Yeah. Yeah. Is your boy, DJ S. Shine Best International. Obodo asịrị gwago gwego ịdozi ogbenye n'enu ụwa abago ụbịam ọnụ ntụ kedela ga-eme n'enu ụwa ewemetụ ụwa mma emezie ndụ mmadụ ọnụ kwuru ndị ọ ga-ekwu mma onye nwere ego nọ n'okwunu onye nwere ego nọ n'okwu ibulu ogbenye nọ n'okwu ibulu ọgaranya nọ n'okwu ọnụ were kanụ na mmadụ na-ata abụbụ n'enu ụwa anyị nọ n'ime Chineke wee gọzie nyenu ndị na ndị mmadụ ịkọbanụ onye asịlị asịbanụ ndị asịlị asịba ndị asịlị asịbanụ basi n'ọgwọgọ ọgwụ ego basi n'ọgwọgọ ọgwụ ego na nwata bakalibie na nkụ n'ụwa asị n'ọkpali ya na-ajọ ọbịa onye so n'ọnụ ụwa bilinu onye so n'ọnụ ụwa bilio ọnụ butelu ndọnụ ọnụ butelu mmanụ ọnụ butelu udo ọnụ nya butelu esemokwunu ọnụ nya butelu agha asịlị ndị mmadụ erika n'ụwa na ndụbụlụ ilulo n'enu ụwa anyị nọ n'ime onye ile akpafue m onye ga-emetụ ụwa mma onye ga-emetụ ụwa mma onye ga-emetụ ụwa mmanụ onye ga-emetụ ụwa mma akwa lele
ogbenye n'enu ụwa kedu ibe a ga-eme n'enu ụwa ka ewe mana emezie ndụ mmadụ inwe ego ịdozi ogbenye n'enu ụwa kedu ile a ga-eme n'enu ụwa emezie ndụ mmadụ bulu okwu n'ụwa ibe nji wee mee ọgọnya ka nji wee bulu okwu n'ụwa mana ọgọm egbune m asị m ọgọm egbune m kama ọgọm ga-egbu m n'ime n'ụwa anyị nọ bụzi onye mmelọgọ asị m ọgọm egbune m asị m ọgọm egbune m asị m ọgọm egbune m nekene na onye na-enyela obodo aka n'enu ụwa nekene na onye na-ejela obodo ozi n'enu ụwa ya gbapụlụ mmiri na o tinyela ọkụ n'ụwa ya lụrụ ụzọ obodo ọ na-egbulu obodo anụ ọ na-esili obodo olili ndị ọ na-enyela aka abalị ụbanụ ndị ọ na-emela amala erika ndị asịlị isiba n'ụwa ndị asịlị isiba na olili ọ na-esili obodo ụwa nọ n'ime ya na ọ na-anala ibe akala akafa okwu mmadụ kwuru n'ọnụ enu ibe mmadụ imeli nwanne ya ibe mmadụ imeli nwanne ya n'ụwa okwu mmadụ ịgwali nwanne ya ekenenu na onye na-emezili obodo aka nụ ya balụ ndị bụ chọ ọnụ ezi egbe ekọlọmadị onwe ọ bụrụ kenu ụwa dị na ada emetụ ụwa emetenụ onye mee nkenye na chekwulu ọ rapụzie nke fọlụnụ ma onye na-asị na mmadụ gwọrọ ọgwụ ego nụ ịgbọrọ ọgwụ ogbenye ọba afa nna ya nụ ya anyị makwala onwe ya inwe ego ịdozi ogbenye n'enu ụwa kedu ibe a ga-eme n'enu ụwa emezie ndụ mmadụ inwe ego ịdozi ogbenye n'enu kedu ibe a ga-eme n'enu ụwa mana emezie ndụ mmadụ abalụsịa nkene kulu nkene abalụsịa nkene kulu nkene ibe na-eme onye si n'ụlọ makwali na ngwọta bịala arụ mmiri na-elizi mmadụ bụ onye ọfụlobọbịa ayiye okoko ayiye mama ayiye mama suwaje egwu dị a ma onye si n'ụlọ ebu nwanne ya nụ ọ bụ nke ị ga-epuzi omene n'ụwa mana ụnụ amagolu na okwu agbalụ nwa eze nụ n'otuto ka na-etu enu maka nwa eze adefu na mba n'ụnụ ma n'aka dị na-ararịra nụ na ofu nne na mmụọ ma ofu chi adịka ọzinụ onye ọbụla na-awele odibi ụwa ya bụ onye nene mmadụ anya nụ mebe ibe gị na chi gị kwuru ma gị kwụba aka ya ọtọ asịkwana na asị ijeje ka imebezi ife dị njọ nụ na chukwu na afọ anụ inwe ego obodo asị na-egwago ọgwụ ego ịdozi ogbenye n'enu ụwa kedu ibe a ga-eme n'enu ụwa mana emezie ndụ mmadụ inwe ego obodo asị na-egwago ọgwụ ego ịdozi ogbenye n'enu ụwa kedu
na-emezienụ mmadụ n'ukwulu njọ ga-ekwu nwa rapụnụ maka nnenu nwa ka ndị ebilenu ayo koko ọ bụzi onye ka ntị nke ihe ọ bụzi onye ka ntị nke ihe onyinye chukwu nyeli m nnenu ụwa ya bụ onyinye ka ntị wee bili onye bụ onyinye ka ntị aka n'ihe onye ka ntabilo mejie onye ka ntabilo mede ayiye mama onye bili ibe na-ebili onye bili ibe na-ebili n'ụwa onye bili ibe na-ebili onye akọtọ na nwanne ya mmadụ akọtọ na nwanne ya mmadụ akọtọ na nwanne ya onye si n'ụlọ egbu nwanne ya ọ bụzi ngige bụ omene n'ụwa ịdazi ogbenye n'elu ụwa kedu ibe a ga-eme n'elu ụwa mana emezienụ mana inwe ego ịdazi ogbenye n'elu ụwa kedu ibe a ga-eme n'elu ụwa mana emezienụ mana abalụsị ngene kulu ngene abalụsị ngene kulu ngene abalụsị ngene kulu ngene ọnụ bụlụ ogili asọlụ emesizi ọlụlụ ogili lacha abalụsị ngene kulu ngene onye si na mmadụ abụrụ ifenu ekene onye abụ mesịrị bụlụ ife onye abụtela esemokwu onye abụtela ọgụ na mgba abalụsị ngene kulu ngene onye si na nwunye eze mụtara nwa ya na-akọzila ọrụ ọbụla n'ụmụ eze na-aba ya maka abalụsị ngene kulu ngene ugo buzo cheke ugo buzo cheke ugo buzo cheke amaka mmiri eme ọgazi akịka n'ọbịa na ruo amaka ndị a na-arụnụ abọsị amụ na anụ ya ga-ebu mba abalụsị ngene kulu ngene abalụsị ngene kulu ngene abalụsị ngene kulu ngene abalụsị ngene ndị aga n'igwe alata oyi na-awụzi ego obodo ekpelu afọbụ ndị Igbo siri ike eluche baza si n'oche kọlakọ ndị fada feso maka na odogwu kwụ n'ọgbọ agbalụmaiji aka milion na-ada n'ike n'ike ifo na akpata oyi na-awụzi ego ndị aga n'ike jide mmiri ike aka akpata oyi na-awụzi ego alata oyi na-awụzi ego yaga n'igwe bata n'ọgbọ obodo ekpelu afọbụ ndị Igbo siri ike eluche baza si n'oche kọlakọ ndị fada feso maka na odogwu kwụ n'ọgbọ agbalụmaiji aka milion na-ada n'ike n'ike ifo na akpata oyi na-awụzi ego Igbo ga-anụ ntị aga m akọlụ na akụkọ mere eme n'Ọnịcha do maka ndị na-agbanye silima ọkwa na-abụgo na-enye bụ ike mere nkali ọ na-abụgo na-enye bụ ike na omere nkali ọ na-abụgo na akpata oyi na-awụzi ego maka mmadụ ịkpatakụ na ndị lawala ọsọ nwata akpatakụ ibunye ego na-enu ya enu okwa ome ọka ome chukwu olisado ụgamajọ ka njọ n'ụwa onye atụ n'uche na ọ bụ chukwu na-emeze chukwu na-enye ego chukwu na-enye nwe
bụ chukwu na-enye ọkwa ịma na-agbaka m mbọ n'ọba ego nni chukwu alịsa nye ngwa ngwa ụmụala ụba na-eche ọnụ na-afụzi anyụfụ ebe anyị na-ebe ekpere ụkwụ na-afụzi anyụfụ ebe anyị na-eche ton by ton chukwu dododo ọ bụ na ịchọrọ ngozi chukwu wenye aka gị enu ọ bụ na ịchọrọ ikpuchi ike gị wenye aka gị enu maka na ike gosi n'igwe ike ka ike nọ n'ezi n'igwe ifugo na mala chukwu na osi n'igwe ịnụrụ ya nenigwe ike akalịa ịfụla ọkọ ihe na-awụzi ego ndị agadi igwe bata n'ọgbọ obodo etelu asọbụ ndị igbo siri ike eluzi ebe asaa ha si n'oche kọlakọ ndị fada tesuo maka na odogwu kwụ n'ọgbọ agbalụbazi aka milion na dada ike n'ike ịfụ na akpata oyi na-awụzi ego Your boy, DJ S Shine Best International. Igbo ga-anụ ntị ka nkọlụ na akụkọ enwere nwatakịrị a na-akpọ Chidube ma Chikwudube n'osi n'obi ogbenye bịa ọ na-alụ masaba na na Chukwu dị na mma olụọdọbụ ụbọchị a na-emebaza ndị bụ ike wee dọnyiru obodo wee nweba aṅụrị maka ndị bụ ike nọ n'ọgbọ mana enwere ọgbọ onye o ji gift bịa na-ekele sigoduo ka o ji bịa fada wee nweba aṅụrị maka ele ogbenye ebido bịa fada wee kenụ na n'ụzọ na-ekele sidaba ọfọzie sọ Chikwudube ebe ọ na-eficha oche unuka ụzibe na-eme mmuke ọ bụrụ na-ekele sifada lụzọ na ije n'ụwa ụfọdụ onye Chikwudube ọkwa ịmara igo n'isi na obi ogbenye bịa welu na-ekele si wee zọba onwe enugo ụfọdụ wee onye Chikwudube ibe na ibe Chukwu o welu na-ekelesi wejebe na be fada mgbe o ji rụzie ndị fada wee tie ha niile wee gbanye okilikili fada Ebube m nsọ n'ọkụ n'iru fada Chidoro n'ọkụ ya n'azụ fada dibịa n'ọkụ n'aka nri prọfet Ebuka Bizayo ministri na gọ udogwu jere n'aka ebe wee kwele prọfetes Louise Odumegwu na-akpọ Chukwu prọfet Kanu South na-akpọ Olise ndị mmụọ ozi wee debe jigijigi enigwe wee gbawa aghala aghala Chikwudube mesịrị jebe obodo oyibo jebe Mozambique kwụsị ebe afọ bụrụ ike chike wee nata abụga akpata oyi wee wubego onye na-esi ngọ wee kwụrụ aka Igbo n'ọbụ ibe Chukwu na-eme mana enwere ndị chọrọ ịma Chukwu aka n'iru ma wee binye na mmụọ n'ezi anya n'iru wee fụzie Ebube m ọsọ ebube ebe ọ bụ sọdụ wee kwele fada Chidoro Ogbeke 27 kwele prọfet Ebuka Obichukwu m ọsọ wee kwele fada dibịa bụ budoza wee kwele pastọ Kanu nọ n'ikuku ọba prọfet Louise na-akụ back to center ka wee tie ike akalịa ike akalịa onye ma ana m ajụ gị ị na-esi Olisa nkọ maka ụfọdụ chezi n'ụwa n'ọbụ n'ike alụba awụsalụ n'obi n'igwe bụgama ifi anya gosi na ọ ga-aghọta obi n'igwe amago na ụmụ arụba ga-atọcha ọsa ka
kama na ibe niile dị n'ụwa nwelu ntụziaka o nwere ụzọ si jeze n'ije anya n'ụwa dị mfe ụfọdụ uche na ọbụbanye iri isi ka o ji dị mfe ụfọdụ uche na ọbụbanye ịta ọkụkọ ndụ nwanne m ụfọdụ uche na ọbụbanye ifanchi ụmụasa ụfọdụ uche na ọbụbanye ịṅụ abalanụ ụfọdụ uche na ọbụbanye ịgba ọtọ na-aga n'ilo ọka ezigbo udo na-esi n'igwe Olise nye gị ike owelu udo wee chọọ gị mma Olise nye gị ike na-enu ije egolibe ndị aga n'igwe ike akarịa agbata oyi na-awụzi ego obodo itelu afọbụ ndị Igbo siri ike Elise Baza si n'oche kọlatọ ndị fada peso maka na odogwu mkpu n'ọgbọ agbalụmaisi aka milion na data n'ike n'ike ifụ na agbata oyi na-awụzi ego jide mmiri ifụla agbata oyi na-awụzi ego ndị ọganiigwe bata n'ọgbọ obodo itelu afọbụ ndị Igbo siri ike Elise Baza si n'oche kọlatọ ndị fada peso maka na odogwu mkpu n'ọgbọ agbalụmaisi aka milion na data n'ike n'ike ifụ na agbata oyi na-awụzi ego baba ndị Chukwu nyere ike ka ibole gbachaba ndị Chukwu mere mma chifediwi na sọnna onye m amụrụ onye na-ego ezigbo onye m amụrụ onye na-ego amụrụ onye na-akpụ ụdị onye ka amụrụ mụ ego onye m mkpụrụ obi ndị Nsụka aka ji ikuku nke Nsụka adụrasị na Nsụka afaji eje mba na Nsụka oyimo amụrụ onye na-ego amụrụ onye sinima anaghị ezike ngọ ya bụ CEO Internal Bank Limited Internal Bank na Nigeria niile Yelusa na Abuja Internal Bank keji atụ ụlọ mma ịbata eze na Lagos Internal Bank nye aka anyị na-ekwuzi Yelusa na n'Igbo ofu okwu ka na-ekwu Internal Bank obe egwu eji igbulu dịnie isi gịnị a na-alụ ụlọ ya agbọ mma mmachi agbọgo asamma nwanyị ụmụ Ojichukwu wee buru ụzọ ọ na-ejebele na Zion Ministry na gọ na nke Ebuka ka ọ na-ebeluchi ya obebebere Chukwu wee nyeba ngozi ọ na-ebe Chukwu a na-ebughị ụzọ maka na ezigbo nwaanyị na-emepela akụ na ụba ụzọ ajọ nwaanyị na-ebute nsogbu agbọgo ogbomegafio echere na ị nwere ya Chibuike Sunday Nwachukwu onye mmụọ na asatọ Mezaya ndị mmụọ zara na mba nọ Mezaya ndị Igbo niile ọbịa ego ọbịa alụgo ya na n'ụlọ ya akụdo Nwachukwu onye mmụọ n'ibu ike na-ebu CEO mba nọ Trading Enterprises Pty Limited onye mmụọ Yabuku CEO Sunday Farms Nigeria Limited ọgaranya Yabu CEO Remington Tea Whiskey Limited aka na-alụ mmanya n'ibu ike Yabu memba Pioneer Club na South onye ego Yabu memba Eligible Club of South Africa na-egade Yabuku memba Rising Club na South Onyego no ya dele yema member Royal Brothers of Amozari Asia Kingdom negadio onye mmụọ no ya dele yema Emmanuel Chibuike Damian Ibike Chibuike Bike na Senegal Yabuba Chukwu zodi oyimo Capital SE Limited onye nnukwu ego ya bụ CEO Hotel
the capital na Dakar n'obodo Senegal DOT member Nigeria community na Dakar na Senegal ya bụ Imo State Assembly na Dakar ya bụ isu local government na Dakar n'obodo Senegal Ebube Chukwu ụzọ n'isi Obichi n'Imo State ọ ya adịrị ya mma Igbo ka bụrụ Igbo anaba anyị naba n'ọzọ obodo ka anyị gaa zụta odogwuo onye nnukwu ego Igbo nnukwu agba ego nkịtị ọbalị onwe ya osisi ọma agba ego nkịtị Chibumasu nwere izu mba onye nwere obi nwanne ọgaranya obi nwere ọcha osisi ọma ifulu na nọma adịlasị ndị eze nwere ike mkpụrụ obi ndị eze nwere ike agba ego nkịtị ọbalị ọma ọgaranya Masu nwere izu mba Honorable Samuel Ndubese Anibe Ezigiligi n'ide mmiri Ezigiligi n'ide mmiri Ezigiligi n'ugwu Deligi Kingdom Eze nwere kiseje Igwigiligi na ya kekene Ofekene na-eze ọgbanya ghali ọgaranya na-eri ego ya onye nwe obi aṅụrị igirigi gbasara mmadụ ịmata mmụọ igirigi ego ndị Igbo n'ịga n'ihu ọgaranya ndị ọzọ were jide ebube aka na-amị mmanụ Eastern British Petroleum Nigeria Limited Prosper Buru the change aka na-agbanwe ego n'ịga dio ibute dọla anya gbanwenye ibute pasa anya gbanwenye onye bike ezi iligi keneloloyi chimu anya anibe ugegbe die asa mma n'ọya adịghị mma Dulu Emmanuel Chukwu nyere ikemba anọ n'ịgọzi Ebube Chukwu ụzọ nyezi ama na mba anọ Ebube Chukwu anụmọlọ bi na South Africa na-egabi Ebube Chukwu CEO Big Apple Communication Pty Limited Big Apple Motors Pty na South Africa aka na-ele moto n'izu ike kenele m ụlọọlọ yi Dulu Akọma Chukwu nyere onye ọma nwanyị ọma na ọya adịghị ya mma olibo n'imere ya inugo na-edekwa ike akalịa ịfụla mkpata oyi na-agụzi ego ndị ọganiigwe bata n'ọgbọ obodo etelu asọbụ ndị Igbo siri ike eluzi ebe aza asị n'oche kọlatọ ndị fada chezuo maka na odogwu ukwu n'ọgbọ akpalụmaike aka milion dada n'ike n'ike ịfụna mkpata oyi na-awụzi ego mgbe gbaligo nọ na-eme igwe gbaligo nọ na-eme nwata ọganiigwe abata n'ọgbọ Igbo ga-egwe nọ na-eme ike na-ejelugo ozi Igbo na-abata oyi nọ na-awụzi ego ọ na-ememe
anyị ekele Chukwu Olisa gị nwanyị o ife na-emela anyị o anyị kenele ala anyị ekene Chukwu Olisa gị kele anyị o ọmakala anya o Chukwu gị mele ya o ọjọọ kala anya na Chukwu Olisa anyị n'ọkwa ya o Chukwu daalụ ọlụ na ndụ inyela anyị o obodo ndị ga-aka Olisa gị mele ya o ewe wo Chukwu abịa mee o sọ gị wenu o Olisa gị nwanyị o ewe wo Chukwu abịa mee o sọ gị wenu o Olisa gị nwanyị o na-aga n'ilo ọmalịmọ nweze oyoyo nweze abịa Chukwu ebuka nke izizi o nọnịcha daalụ ọlụ onye wepụ kenele ọhịa mụ abada wiwu Chukwu ekene mi enyi m dalụ onye ọma anụ Felisi gbogbo ọgụ nwoke mekenelu mi owo labi na m kelele ọgwụ aka m onye ọma anụ kelelu m ọgwụ aka m n'Ọkịja Bobby Chidio nekenelu mi onye ọma Bobby nekenelu mi n'ala nsọ ịmalụ Steve Nwamenye Nwamenye igwe n'ogboli Steve nwoke mekenelu mi n'alụ n'ụlọ ịmalụ gọọmenti nwanne m na-eme ka nwa onye Ọnịcha dalụ ọlụ ikoliko dalụ onye ọma alụ nwanne kuku ịchọbazi dị mma ijebe Ọnịcha do Chukwu ebuka nke izizi onye ga-adịlị mma akụ ịlụlụ ụlọ ebe a na-agba n'anyanwụ ụlọ bụ na nkịtị ibe eji amatụ ụmụnna nwoke m agụlonu ụmụnna bụ mmanwụ bụla bụ enyemụ na alụ onye ọmanụ ọnwa ị na-eti eti nwee mmekọkwu ekene mi na ndị nwekwu onye bụ na alụ ọlụ na-ekene lụmi enyemụ ọnwa arụrụ enyemụ ọnwa chi na-emelụ nke m nwe ibezi aka onye Ọnịcha onye kwele ibe otu ukwu na-asị m na-agbụ na-ekene lụmi na alụ onye ọma enyemụ nwe ibe nu ekene mi Chigbata nna m okenele onye kenu bene na-ekenelu mi na-alụ onye ọma ọzọ nwe ịnyanga nnekwu ọzọ n'Okodu Chidalụ nwụda na-alụ ọlụ na-ekenelu mi eze ọmọkọ ankena ọgwụ aka m isi mmiri Europe ọnọzikwa ya ọkịta apa nwoke m na-ekenelu mi onye m na-alụ onye ọma nwanne kuku ijebazi adịrị mma ijebe Ọnịcha do akụlụ na ụmụnna onye ga-adịrị mma onye bụ uwe ezi mmadụ Princess bụ uwe ezi mmadụ Mami vija wari jiwa dịka ndị oyibo ewu ije onye na-enyo mmadụ n'isi ya pụtalụ ogwulara niile ada ijelebe Princess ndị iwe na m kenele ada onye ọma ada mati onye gbọsala obi na-ekenelụ m ada ọnwa niile eti eti
nwakiru ka nwoke mekelelu m ọnwa esela ọnwa bụ saga n'ụlọ unu mekelelu m alụsi oche dị nwa bụ ọsa nwoke m nekelelu m egbu ndụ akpa ịkalịla ọsọ ọnịlo gbasọba na ama okenele onye sịla obodo dike ọnịlo na-alụ onye ọma n'ụlụ kenelu ma ọnwa na-etilara nwine ọma nwoke onye ọ na-eche adalụ ọnwa na-etilara okwulara n'onu m okenele ọnwa n'ụlụ kenelu ma onye chi bụla eze enyi nwanyị nwunye n'ọma n'onu m okenele ibe yiri ọba onye ọma anụ ka m oke na ọbụ aka m chukwu chekwa ụmụ okenye ga n'ụlọ nunu nnukwu kọmanda jonjoloko na-ekele lụmi onye m jonjo onye bụ nwa ezi mmadụ princess bụ nwa ezi mmadụ gwa m ibije gwa m ije wee dịka ndị oyibo iwu ije onye na-enye mmadụ n'isi ya pụtalụ ọ bụ obi nke bụ obi ayemugani nwa bụ ọgụ nwoke m tinyelugo nọzikwa aka mmalụ ugodi bụ eze onye ọma enyi nwanyị nwunye bụ ọgụ na-alụ ọlụ na-ekele lụmi nwanyị bụrụ ike onye ọ na-echa jidera na-alụ ọlụ onye ọma nụ igwe ike nwigwe eme ekene mi alaji seriki na-ada onye ọ na-eche ọnọzikwa ya odogwu igwe ike nwoke m ekele lụmi anyị amaka mmadụ anọzikwa ya ka mmalụ nụnụnụ nwachugbo na-eke nwachukwu nwanne mmadụ ga n'ụlọ nụ nwachugbo nọzikwa ya ka mmalụ nụnụ obobi nke abobi Ulalala onye nwanyị ulalala onye wenu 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 ulalala onye nwanyị obobi nke abobi Is your boy DJ S Shine Best International? Wina mawaka manozegwe ha kamalonu igwe dalio na chechiri nekenelumi achụ onye ọmalụ honorable ganulonu monumu kenele ite nwoke m amechi wina mawaka m uchi nnaka onye ọnịcha ọnọzegwe ha kamalonu ayemodi people wina ọmụnwoke m nọ m kelele alụ onye ọmanụ ụmụnne bụlụ onwe ma n'anya na-ekene lụba egwu eme na odozi obodo na-ekene lụmi ndị bụ ụba dị gbolu osielu ka narị nze ga n'ụlọnu ife mele ya lụba n'ụlọnu oyemụla gado ife ji nwoke dịle nwabịa zọba nwanyị ọnịcha onye mụla gado obiara chime na-ekene lụmi ọbaido onye nwekwa ekene gị na asịmị daalụ onye mụ chike nwoke ọdịle nwoke m nwanyị ọnịcha ọnọzikwa ya nwegbu agụ ekene mi nwedianị m daalụ onye ọmanụ eze nne ya ifeanyị nwoke chukwu nwoke m ekele lụmi nwabọizi n'ogboli oyimụ nnukwu nwa
onye ji ekene mi ọgụgụ amakwa ekene lụmi ejebụ nnukwu mmanya ọma n'ụnụnụ ewo abịaju anyị o anyị na-elive alịla egbugo mụ gbanwee dịtakụ na omesị na mmụọ ụdala ndị ụka ezigbo mmadụ ana mmụọ ike mụ ya lakwa ife mela anyị ncha ibesi ya lakwa na na-erika nne ụdala anago mmụọ alịla egbu emo alịla egbugo mụ nwa maazị ya lakwa nwa ịmala chiva na-ekele lụmi nwonye ya nwa nwoke mụ na gaba dalụ onye ọma anụ ọmaliko nwenebele nwanne m nwanyị ọ na-eje dalụlụ ọnọrọ bụ ga nụlụ nụ mụ na-ekele lụmi chukwu dị dalụ kelele m Sunday nwa mmụọ aye mo nwa mmụọ nwanyị agha bụ ọlọzigwe ya ga mmalụ onye ọmanụ nwata nye na chi ya dị na mma aye ma ọbelagụ nwanyị agha bụ ọlọzigwe ya onye titi kelele ụmụ Chusa Amara aye mụ Prince na-ekelelụ m Chusa Amara na-ekelelụ m oye mụ Prince oye m onye achọla mụ onye nwekwa ekene gị oye m onye achọkwana m okwu ugwu kenelụ m Elda oye mụ Elda nwoke mụ na-ekelelụ m Elda adalụ onye ọma alụnụ ewo abịaju anyị o anyị na-elive alịla egbugo mụ gbanwee ndị takụ na omesị na mmụọ ụdala ndị ụka ezigbo mmadụ ana mmụọ ike mụ ya lakwa ife mela anyị ncha ibesi ya lakwa na na-erika nne ụdala anago mmụọ alịla egbu emo alịla egbugo mụ nwa maazị ya lakwa Okay. Engineer Bright yo na mụ kenele na-alụ onye ọma Albright nwoke mụ na-ekenelụ m na-alụ onye ọma ọmalemo nweze obodo eze na ana m ọmalemo nweze ololo na-egwu abịa ọbịanama na-egwu ana ọbịanama na-egwu ana isuola na-egwu ana